Anwakwani ọzọ. Na mama na na yala. Anwakwani ọzọ. Ogwefogun. Iye ja akwụkwọ taa. Ijechego akwụkwọ eje kwuo ka isi wee je n'ụlọ akwụkwọ. Iye ja akwụkwọ taa. Ma ọ na-ejela akwụkwọ taa mmecha ihe mmemme enu ife. Na machọrọ ije n'akwụkwọ. Achọrọ m ije akwụkwọ ọrụ ugbo ka nche ije. Ahịa mmanya ma amanya ije akwụkwọ nke a. Ọrụ ugbo ka nchọ ije. Gee ntị ka m gwa gị ọgwụkwa ma ije akwụkwọ ihe jeriri akwụkwọ taa. Onye ka iji wee wụrụ ụbụla eke. Amanyechego okwu ihe ụdọ. Irugwori n'ụlọ akwụkwọ na-ekwuzi ka isi welu n'ụlọ akwụkwọ. Ijechego akwụkwọ ọ bụ na ijere akwụkwọ mgbe ihe ọkụ ji ntị oke eme. Ị naghị dị nwa ala. Biko ọ bụrụ na Uju achọrọ ije akwụkwọ ịrapụ n'ihe aka n'ụnụ. Mgbe n'ezie n'ihe n'aka udo ifuru ife mere onwe gị. Ifuru na ọgụwa bụ onye na-emebi nwa. N'ọgụwa bụ onye na-apịtọ iti mpatakwa nwa. Aka iji wee na-azụ ya ka o ji wee dotu ọ dị. Ifuru ka isi edi odo nwere isi ka isi odo. Si na ya eje akwụkwọ iti mpatakọdụ ka gị ejere na akwụkwọ ka ngosi gị ibe ọkụ ji ntị oke eme. Anwa na wee ọkụ ifuru na ime atụ ọkpa n'ụlọ ọzọ ma ọ bụ na ijere akwụkwọ. Nna m akparịkwala m na m emekwago ofu press up ebe a kịta ahụ. Mba, ọ bụrụ ọsọ press up ka ihe eme. Ihe emeche ma press down. Ọ imeche ha niile iwe je kwụzie na skuul wee mezie press skuulu. Nna m biko butuo mmụọ gị ala. Uju ga-eje akwụkwọ. Uju bịa ka ijebe akwụkwọ ọsọ. Ọ kakwa mma na ịgwara ya ka o jebe ihe gbuo. Maka na njecha ebe m na-eje ọgwụgwụ nwa ahụ ajecha ebe m na-eje wee nata wee fụgụ n'ụlọ. Haiya, ngosi gị ife ọkụ ji ntị oke eme. Wesịrị ihe ebe press up. Ọ bụrụ ọsọ press up ka ihe eme ma press down. Uju kedu ihe mere iji na-enupụrụ nna gị isi? Nna gị na-ekwu nke anyị na-eme ọzọ, ọ na-ekwu nke anyị na-eme ọzọ. Ọkụ ịhụla n'obi ya dịrọ nna gị mma. Nye m maka mụ jebe ọrụ. Jebe akwụkwọ ozugbo. Ihe emekwe nna gị achụpụ m n'ụlọ ahụ. Jebe akwụkwọ. Uju jebe akwụkwọ biko. Ọ gịnị ka ị na-akọdụ? Uju jebe akwụkwọ. Nụkwanụ m anya o. A na-akọ ije akwụkwọ na-akọ press up. Jebe ka mụ jebezi ugbo. Ọ bụrụ na m meji aka na-abụ taa m were nke alụ ọnya m gobe ya. Uju chere. Ka ị dewere iru ka ewu amarazi bụ onye nwe ya. Chere. Ka ebe ị na-aga eji n'aka na ọ bụrụ akwụkwọ ka ugbo ka iyi ma efe akwụkwọ anyị ma akpa anyị na-aga. Ya oge na amaka. Maka na ọ bụrụ m ka unu na-afụrịla ọnụ nkịta. Ọ gịnị? Ka ihe mee unu achọkọ m nsogbu o. Achọkọ m onye m ga-emelu ofu press up n'ọtụtụ ahụ. Mechipụ ọnụ gị ka onye na-ama ha n'obodo a niile mmịye abịa n'ọgbakọ ụmụ nwaanyị iti mpataka ụbụrụ eke onweghị ọmaghị ede ọmaghị agụ nke ọ mụgwụrụ taa ka ha n'ebe ọ dị. Amaghịzikwa m o. Amaghị m ka ọ na-abaziri mba ka o nwere ihe dị njọ anyị kwuru. Enweghịkwa ihe dị njọ anyị kwuru n'okwu ahụ. Oge na amaka amaka na ọbụla mụnwa bụ Uju ofu press up unu na-akparịgharị. Achọkọ m nsogbu n'ọtụtụ ahụ onye ọbụla nọkwara onwe ya kịta. Ewe n'iwe o nwere ihe dị njọ m fụrụ. Ọ bụ na ọ nwere ihe dị njọ unu ada afụ ụzụ ka nzuzu a unu ezuzu ọgbakwa unu n'anya unu afụla efe akwa onyi ya na ọmarịcha akpa akwụkwọ mbụ unu ajụkwa m ka ebe m na-eje ọrụ ụlọ akwụkwọ ka m na-eje ọya ngwa tinyaba ịmakwa otu esi eme press up ọkwa ewere aka na mana ịkara imenụ press up ka akwụkwọ otu a ka esi eme press up. Anaghị m na-ebele unu ebere ka nje akwụkwọ unu enye m nsogbu ọtụtụ ọka mgbe adị m agazinu mụ anachi ya baga azụ. Anụ mebube n'anya ọ dị mebube n'anya ọ dị mebube n'anya Uju kedu ihe bịara ebe ime ikwesị nọ n'ụlọ akwụkwọ ugbu a? Nna rapụgodo ụlọ akwụkwọ ahụ ọ bụrụ maka ndị dị ka m biko.
Uju akwụkwọ a na-akwagharị gị ugbo ọ dịkwa oke mkpa. Ọ bụbedị na esi n'ọwọlụ ugbo ka ị na-alụ akwụkwọ dị mkpa. Lekodu ma anyị chọrọ ịwọ m. Ọ bụrụ na m ga-ere nne m ntị ga-ere nna m ntị oge m mara ka gị ha na-akwa m Akudo jee akwụkwọ Akudo jee mụọ akwụkwọ Akudo jee akwụkwọ mgbe na-eme isi feke agara m ịtọ n'ọlụ ugbo agara m ịwụ onye na-alụ n'ụlọ ọba ego ma ọ bụrụ onye dọkịnta ọ bụrụ na m gụta ya wa akwụkwọ n'ụlọ ọba ego o nwere ihe ndị oyibo na-akpọ air condition a na-efe m n'isi isi a na-ajụ m oyi legodu ihe asụsụ na-asọchi m ne amụmụ a na-acha m n'isi ọ dị ọnụ mmanụ nne afụgodu ọ bụrụ onye ọbụla ya bụ ka ya ikpọ ya isi ọ bụrụ onye ọbụla ya alụ n'iyi a ma ọ bụ dọkịnta onye ọbụla bụchazie niile ka ọ ya akọzọ ọmarịcha ọrụ ugbo niile anụnwa na-eweta nri begodu Uju legodu ka arụ gị dị onwe onye gị na ya nụrụ ọgụ nne rapụgodu nke ọ yewa press up nyegodu m maka Uju ọ bụrụ na nna gị mara na ijere akwụkwọ obi agha adị ọkụ ya mma obi adị akwa nna gị mma na-ede agụ akwụkwọ kedu ihe anyị emekwanụ gị na ihe atọ n'ugbo na-ata afụfụ m na-ata legodu ka amụ si wee na-acha m ebe a nne ka ịrụ ọrụ biko ngwa ka ịlụ ka ịpụ ngazu eke ka nrụbazi Chineke anọkwa gị n'aka nwatakịrị a na-arịa ya nnu n'ọrụ Uju ji anyị kọkwara ọ fọrọ izu ụka na-aba egusi anya izu ụka na-abụcha ka ịgbu onye ihe echinu mmanụ obugo mana ji dị na ya ka pempe buru ibu awịfọ gị arapụ gị ihe echegide arọ na-abụ na-aga aga mana ọma mbukwa ebe otu a ka ọ ya arakwa ka igbuo ya echi m ga-adịrọ echeta m imekwa na mma nkwụ arụ adụrụ ya ọ dị ka m na-esikwanye n'ụzọ adị ebe a ka m jee hụ ya ozie na mfụcha anya nsi ebe ahụ njebe afịa eji m ego ka m gote ihe ya eji wee si nne eziokwu ihe esi ofe ọgbọnọ ngwanụ mmesi ya mana ka m gwakwa gị ọ bụ okwe ịnaba pụọ n'ụzọ kịta ya gị na ndị mmadụ alụ bọọgụ ma ọ bụ ịchọgbu ụkwa mara na ihe okwu n'ụka na-atọ gị ha mbara ka njide Bịa akwụkwọ gbasagwo Uju akwụkwọ gbasagwo ekwena ya ọkwa afọ akwụkwọ ka vụla akpa akwụkwọ mgbe gwa gị jebe akwụkwọ ịkpachie ntị ijere nya akwụkwọ wee jebe ugbo ala na ede gị nwa asị m na ayi ala adịmaghị ala ọla metọrụbeghị ime ihe nchọ emenu na n'ezie na-atụ mma abagara ị na-ekwu okwu nya onye fụrụ n'otu kịta ọ na-eche gị anya nnọọ ọ bụrụ na ị mara ihe ị na-eme nya onye na-eme gị n'anya otu nnụọ ọ na-eche gị anya nnọọ ọ bụ na isi dị gị mma ya na isi dị gị mma atara gị ọrụ ka ịdị ka nne gị maka na nne gị enwere ụvụlụ ihe o nwere bụ ụvụlụ eke iwe bụrụ iti mpatakọ iti bọrịbọ oyibo na-abọbụ anụgo m ama na onwere ihe dị m nso ama m onwere ihe dị m n'ụbụrụ mana eji m ya ka ọrụ ugbo si mmiri ozuzufọ barụ na ebe a ka ịtọrọ m nri bute m ka ndị enyi ị na-adị ka atụrụ ya na Gabon gịnị ụdị ihe dị ya nwatakịrị ji akwụkwọ si ya n'ugbo ka ya gara
Akudo. Akudo bịa. Bịa. Nwaanyị nke na-agba m udo adịkwa. Nala. Udo adịrọ Akudo. Ama m na ihe a na-ewute gị n'obi. Ọ na-ewute gị chacha. Kedu ka anyị esi wee fụ na nwa mụtara ada eje akwụkwọ? Kụzie nkụzi. Bụrụ onye isi nkụzi. Ya amụta nwa, nsịzịa nwa m. Ya je gụọ akwụkwọ, ọ sị na ya ma agụ. Mkọrọ ififele ka ọ na-ebutele m n'obodo anyị a. Nna anyị biko, doonu m anya onwe ya na Uju lụrụ ọgụ. O nwere ka ịnụ ọgụ na-ejela akwụkwọ si wee bụrụ ofu? O nwere ka ịnụ ọgụ na-ejela akwụkwọ si wee bụrụ ofu? Mgbe m nụ gị, abụ m prịnsịpal. Kịta anago m ezumike nka. Nwa mụ na gị mụta anara eje akwụkwọ. Ọ bụ ife ọma? Ọ na-ebutere gị obiọma? Nna anyị chere godi. Ya awụkwala na ịkpọ m ebe a ka i wee kparịa m. Biko. Ya wụla na ịkpọ m kịta ka i wee kparịba m. O si mụ n'aka wụ na m agụrụ akwụkwọ. Ka ihe esisi na osiro gị n'aka. Lekwara ya. Mba mụnwa ka o si n'aka. Mụnwa nụ ka o si n'aka onye kụzichere nkụzi bụrụ onye isi ndị nkụzi na ezumike nka dịka prịnsịpal n'ụlọ akwụkwọ. Gụọ akwụkwọ. Kedu isi ka ihe esi wee si na o si m n'aka mụnwa gụrụ akwụkwọ ka onye agụrụ akwụkwọ itibọrịbọ dịka gị wee mụta nwa abụrụkwa itibọrịbọ dịka gị? Ọrụ gụnwa ka o si n'aka. Nna m ukwu chee ka m gwa gị ịkpọzikwana m udo oku mbọsị ọzọ. Ịnwekwana nwa na ndụ gị niile wee kpọkọta m udo oku mbọsị ọzọ maka ịnwa anwa akpọ m oku mbọsị ọzọ. Ndị niile nọ n'okirikiri anyị agbakọrọ m na gị na-abụ ịkpọzikwana m ihe ọzọ. Ị ga-ekwuru ihe ọkwa maka na m anụgoghị anụ ịmụta nwa ọmụ nwa ji esoro ịfụnanya. Uche m bụkwa na ọ bata na ọ ya emecha gụọ akwụkwọ gụkwazịanụ nke bụ akwụkwọ. Ọ sị na ya yara agụ iti ọmụọ nwa mụọ nwa ịmụ gụkwa akwụkwọ. Mba itikwa iti n'elu iti n'ana. Uju kebe isiokwu ụlọ akwụkwọ ị na-abịa ọ ga-enyere gị aka. Ọ ga-enyere gị aka. Bịa Chisom, ọ bụ na ihe gbasara akụkọ na akwụkwọ gị ịbịa biko ka anyị alụ gị baa n'ime. Ọ gịnịkwanụ? Ngwa ndo. Enwere m chọrọ ịgwa gị. Enwere m 30/30 na Greek. Eziokwu? Otu anyị si kụzikwere m ya. Eziokwu? Ị mara akwụkwara m onye nkụzi anyị n'ọgụ ọkụzi. Ifugo gị abụzi m onye nkụzi gị kịta n'ọnụ gị onye amamihe. Ịma nsogbu ị nwere ịma sọsọ nsogbu ị nwere ịma ga-ede ịma ga-akụ. Ọ gwụkwala nsogbu ị nwere. Chisom ọkụ ịbịago ọzọ ịbịago kịta ihe aba agụkwa na mkparị ọmụkọ na mkparị ka m zụkaba pụọrụ gị biko. Ọ gịnị? Anụ m oge nna m na-agwa onye nkụzi n'ekwentị gbasara mọkụ ihe nwanne. Gịnị ya? Uju ọ maka WAEC. Ime oge eji ele WAEC erubego. Ule anyị kpọ ya ife anyị kpọ ya kịta ọ fịalụ. Uju ọ fịakwara arụ. Ọ fịara arụ. Enwe ndị na-ede ya ekwe ndị na-ede ya enweta ya. Eziokwu? Mana edebe ule a ha ekwe ka mmadụ dere onye ọzọ. Ekwe ka edere onye ọzọ. Ejide onye ahụ akpọchie ya. Ejide onye ahụ akpọchie ya. A na-ekwe. Mana ọ ga-amasịkwa m ka m nyere gị aka. Ọ fịara arụ. Nsogbu adịrọ. Ịma ote gị idebere m kemgbe anyị bidoro elementary school ka ị na-edere m ule
nsogbu adịghị abịa ịnwago afọ nke a ịnwago ka ihe ga-emekwa ihe mmemme dị m n'uche abịa ịnwago nke maka nne Uju ịkpọ m nọla isichego nne mba emechabeghị m ọfọ obere ihe m ji wee kpọba agha bụ na o nwere ihe dị mkpa ihe ebido mebe kịta ịma na ndị nne na akwụkwọ nke ikpete maazụ na-achọ ibido ya akwụkwọ wayek ejego m n'ụlọ akwụkwọ ga-etinye afa gị kwụọ ụgwọ maka na ihe eso ha wee na akwụkwọ ya bụ ihe ebido ka ijebe ebe a na-akụzi nkụzi maka anyị na-enye ya bụ akwụkwọ ka i soro ha mụwa akwụkwọ ebe ahụ ka i wee mụta nya bụ akwụkwọ nenekwe nya bụ akwụkwọ onye ka m na-akpọrọ ka o buru n'obi ka ị mara ihe ihe ebido mebe ebido echi nna m kekwa nke ụgwọ ine waye ekekwa mmụọ ndị egwe nene waye eke ọbụla anụ ọdịm ihe ị na-ekwu kịta na efemefe na ntị maka ọ bụrụ maka inene nya bụ akwụkwọ inenechago nya bụ akwụkwọ a na-ekwuzi ka isi wee nene nya bụ akwụkwọ nna m ọ nwere ihe nchọ ịjụgodi gị ngwa na-ajụ ana m anụ ịgụ akwụkwọ ọnwụ na-akwanye m oge ọbụla ịma na ọnwụ na akwụkwọ achọrọ ịma onye mbụ mma achọkwaghị ịgụ akwụkwọ nkekwa ihe nna ga-akwanyere m oge ọbụla. Uju ọ gị mụrụ onwe gị? Mba. Ọkwa m mụrụ ọ bụrụ gụnwa ya ekwu ife ihe eme ọmụnwa bụ nna gị ya ekwu ife ihe eme kwuo ka ihe esi wee mie nya akwụkwọ maka ije akwụkwọ ine na akwụkwọ ijechego nyaba akwụkwọ nene nyaba akwụkwọ ebe ahụ nje ekwu ụgwọ ihe eje gụọ akwụkwọ wee mụta akwụkwọ wee ma ka ihe esi wejere nyaba akwụkwọ ihe ebido ya echi ọkwa ifo nyaba akwụkwọ gwa ya ka ya nene ihe eso ha wee nene ya mụnwụ nna ya ekwu gị ọkụ ya esi dị ihe ejekwa nyaba akwụkwọ ihe nenekwa akwụkwọ gwa ya ka a nwụrụ ọkwa ifo akwụkwọ gwa ya ihe nenechego ya akọọlụ ka isi wee nene ya nke ịka na-eme bụ akwa mbechu Ikemba fuko mana anaka nkụ ya ka asị ka njọ bụ ijikwa we kedu dị iji ajụ ihe abụ ọ bụrụ na ego dị gị ọ bụrụ na ị nwere mkpa ego gba m ebinye nga ego kama ihe elefu a naghị elefu ana nka nkụ ha okoro ọmụke na-adị n'ebe ahụ ngwụnụ eji m anya m eji m aka m eji m ọkpa m eji m imi m eji m afọ m eji m isi m wee na-ele nyaba na ife dị ya n'ime maka ndụwa ọzọ maka na asị na onye ajụ adịghị efu ụzọ kedu maka nwa gị nwaanyị maka na ama m jitebara ka ọ na-akọ nwa na-arụcha ọrụ ike ọ bụ na-akọ ugbo ebe ahụ arụkwuru arọ inji egwu ya mana ọkwa maka na ike akwụkwọ adọrọ m ike okwu na ụka nwa ahụ adọrọ m tupu m nwanye ahụ nwa egogo m nyama enwegoro m ana ahụ nke bụ eziokwu akwụkwọ a na-ahụ afọ ya adọrọ ya a na-abụrụ ya nwa na ọmụnwa okoro wee jụọ kịta wee jụọ ị chọrọ igo nya ọkwa nyaba a na-abago gị anya efu gị ọ baa ya anya ị chọrọ igo ka ọ na ịchọrọ igo onye ọzọ chere nụ olu nke ịchọ onye ọzọ ihe m ji ekwu asị na a na-ama ọkwa mmiri maka ozuzo ya ihe m ji ekwu ya maka na nke anyị ji bụrụ ya ka m ji bụ ya nsogbu adọrọ ba je eweta ego ewere akwụkwọ ala nye gị amụtala ya ego iweta ego nye gị akwụkwọ ala
Chineke. Ndoli. Ondoli biya. Ka ị na-eme n'obi m? Ka anyị na-agbagharị bata n'ọrụ mmadụ akpọ ha ndị ori. Ifu ndị ori n'ụzọ ya mara ndị ahụ. Ubi onye. Ubi a ubi onye. Asị ngo ole ba kpọ ngo n'obi m. Ka ị na-eme? Si abụọ ọsọ. Tekwa onye na-eti ọrụ. Ị manụ na ọrụ a na-ahụkwụ Maazị Okoro nwe ọrụ a. Onye nke asị na ogene. Onye bụ Maazị Okoro nwa. Maazị Okoro nwa bụ onye ebe. Ị ma dị Maazị Okoro. Edi mara nụ dịka ihe dike na-eme. Ị mara Maazị Okoro ama na ịkọ ọrụ ubi. Bịa. Tupu m mụchie anya nwunye, achọrọ m ịma onye ọ. Mmenyekwa gị ofu press up ebe a, jee jikwa esi mụ na onye mbụ ọfụma. Si n'ebe abụọ ọsọ. Si n'ebe abụọ. M pụọra gị n'obi. Ị na-amara na Maazị Okoro nwe ọrụ a, ị pụọ ya eje ọnụ ya. Bịa nwoke m. Bịa nwoke. Bụ onye nke anyị mechọ. Ana m akwa mmekwu ike na-achọ ịrụ ọrụ. Mmemekwa gị ofu press up ebe ahụ. Mmemekwa gị ofu press up ebe a. Si n'ebe abụọ. Uju. Keziyo. Ịbatazi ọsịsọ mana ị kwesịrị ịnọ n'ọrụ ugbu a. Nne, biko ọ nwunye nchọ eji gị ihe ntị ejiri kịta gwa m eziokwu. Inye ụmụazị be Maazị Okoro ego ka arụọla ya ọrụ n'ugbo. Mba, onwe ihe menụ. Eje m n'ugbo anyị tata mfụ ndị na-arụ ọrụ ebe a sị na Maazị Okoro si ha lụọ ọrụ. Ka ezi n'ụdị ọ mana ha ka n'ebe ahụ. Nnọkọta mụ nwa bụ Ujofu press up lapụ mmadụ n'ugbo m ọ ka nọdụ ebe a achụpụsịgo m ha anụ. Mmegbukwa mmadụ ma mfụ mmadụ n'ugbo a mmegbukwa mmadụ. Cheregodo. O nwekwara ike ọrụ na nna gị nyere Maazị Okoro ego ka o wee kpọta ndị ga-alụrụ anyị ọrụ. Nna m ọ na-enye mmadụ ego asị m ya n'ike agwụgo m. Uju press up ike ka dị m n'ala ịrụ ọrụ ugbo achọrọ m enyemaka mmadụ. Eme ihe menụ. Anyị enwe ndidi ka nna gị bata ka anyị jụọ ya ka anyị wee n'ọnụ mmiri okwu ya. Ịnụgo? Maazị Okoro nchekwanụ gị a na m achọ enyemaka mmadụ achọrọ m ịfụ mmadụ n'ugbo ahụ. Uju bịa ka anyị jee sie nne anyị siche nne anyị rie nne uru na mgbede ka anyị jee fụ Maazị Okoro. Maazị Okoro m ga-agwakwa ya na m achọrọ enyemaka ya n'ugbo ahụ. Apụwazi bịa ka anyị jee rie nne eje sie nne ụtụtụ. Mụnwa gị ike mecha izu ohi ngo ya na kwụcha ụgwọ ana ọ nara m ego ozugbo nwe nwaanyị o je sisi na ọrụ na-abara ma mgba ya egbu mmadụ iri mmadụ ebe ahụ na ana nke m kwụrụ ụgwọ ya mụ na-emecha ihe na nke a gbasa ọzọ fụrụ ya na kpokoro Ikemba ebe ọ nọ pụta ebe a kwee dị gị Maazị Okoro ọkwa be gị ka mị na nwa nwaanyị kwakọrọ ije ọnwụ egbu uju katọrọ aka ụna emezi na abịago m kwee dị gị ebe ọ nọ ọnụ ọkwụ ya o jebere ọrụ. Biko ọ bụ na bata si ya na ego a ahụ m nyere ya gụkwụsiko na ahụ gwụọ ya wetere m na macha ozi a na mmadụ egozi. Maazị Okoro chegodi okwu godi ihe doro anya eche m ma di m kwụrụ gị ụgwọ iji wee kpọta ndị ji esụchara anyị ọrụ. Ese di gị akpọ nka nkwụ dị ka akpọ nka nkọ gị na mụ gwụrụ ego nye di gị orisi m ana nke a wee buru ọgụ na mgbaji ebe a nje chụsa ndị na-arụ m ọrụ nye ya egbu mara nye mmadụ ebe ahụ adabazụzi ana ahụ nye m ego ya si anya m ego m ma ọ bụghị ya mbịa ebe a ọzọ gbagho ya agbazuo. Maazị Okoro isigbuo onwe gị oge unu a na-achọ nnọọ ka merụ n'ofu press up ofu mkpụrụ na nna m nwe isi na ọ lesịrị gị ịchọ ka m gwata ihe na-akọ Maazị Okoro ịnụ ego m ihe mere bụ ego m efe gị nwaanyị di gị bata gwa ya si ya ihe ka nwere okwu m chịọta ebe ọzọ maka okwu ego a tupu mmiri anyị na-eji ezobe ya bịa afụ mba. Nna anyị Okoro anụgo m ihe ekwu kama ihe m chọrọ ịgwa gị ugbu a ị mara ihe gị na ya na-abụ ji jekwe dozie elu biko maka mfụ gị n'ime ugbo ahụ nkụjie gị ọkpa nkụọ gị ngwọrọ gbam
Ikemba. Nye m ego m. Ọ kwenu ihe nwere ekwe nabata. Nye egbuje m ọkpa n'enu ego m. Nye m ego m ego na m nyere gada m azụzi. Nye m ego m. Ego anyị nyere. Nye m ya. Erichegwo na ego na nwaanyị anyị jiri ọkụkọ wee na-eto ofe ebe a. Ọ ga-emerekwe ha na nlere ahụ. Kedu na-ajụ gị ya? Ọ mụ ka ị na-ajụ ka onye ọzọ? Mgbe ejizi ndị arụ m ọrụ nke a wee je ebe ahụ ya chụsisi ha nye egbuo mmadụ ya enye mmadụ ebe a. Okoro nke bụ gịnị na-aza na m agwara ha mụ bụ dibụ ụlọ ọ ihe ọbụla m na-eme ka m ma agwa kedu ihe kpata m eji wee gwa ha ihe m na-eme ọ gwara kịta ihe nke o jere ebe ahụ chụsisi ndị arụ m ọrụ nya mfụ mmadụ ebe ahụ ọzọ ya egbuo onye ahụ ya enyi onye ahụ ebe ahụ nee ya ọchịcha chele isi na ọ jele gwa ndị na-arụ ọrụ na ọ ya emere fa presọp ka o ji mma wee je o ji mma chụfụ ọsọ nyafụ mmadụ ọzọ ebe ahụ ya egbuo onye ahụ ya enyi onye ahụ ebe ahụ nee ya bịa Uju ive ahụ Okoro na-ekwu ọ bụ eziokwu nna m biko ajụla m ụdị ajụjụ a ke ụdị ya bụ ihe a ofu mkpụrụ a na anyị nwe ka iji elesi ya ịma na ebe akọ ya bụ nkọ ugbo no obi adị m mma achọkọ m ịfụ mmadụ na ana ahụ achọkọ m ịfụ mmadụ na ana ahụ ọkụkọ sọsọ presọp ka m na-emelu sie nye unu na-erie kemgbe ofu ụgbọ ọnụ na-akọ nje nwa nwere ka ụdị akọbi ya a na-ekwu nke o kwuru ọ na-ekwu ọzọ ọkwe na nụ ya Ikemba bụ na nụ ya nye m ego m maka na ihe emega kịta nsị ebe a pụọ cheta azụ ọsọ gbara ya agba azụ elekwu m ana ahụ nọ maka na nchọ ịbịa gbaziri ya ego na m enwere ego ife isi sekpụ ntị nji wee lee nya bụ ana bụ na nwa rapụrụ akwụkwọ ya eje na ana ka ọ na-eje je n'aka ugbo mgbe eji were maka ya wee sị ka nle nya bụ ana ka ọ wee jebe akwụkwọ ọhịa eji were nya bụ ana Ikemba chee ka m jụgodu gị ajụjụ ị chọrọ ịgwa m na obi kara gị ofu mkpụrụ ana inwe n'ezuru ibuo obi aka gị i wee jee lee nye lefu onye onye ka ị na-akọwara m Akudo okwu ada ọkwanụ na ana maka na akwụkwọ ana afọ ya adịrị ya afọ nwa gị nwaanyị adịrị ya ihe ibu n'isi igbo ụbụla eke iburu ụbụla eke bụ nwa m nwaanyị abaghị ọdị n'akwụkwọ ana mgbụ Akudo ka afọ Uju ọdị n'akwụkwọ ana m ọkwa m nwaanyị ihe sọ nka mmeji ana wee mee Okoro ele m ana ahụ ka nwa gị nwaanyị wee jebe akwụkwọ maka na ọ rapụ ụlọ akwụkwọ nzirie o jee na Nigerian aka ugbo ọ chọzie ebe ọ ya eme presọp ọ ya aza ahụ ana maka na m elegbu ya jee n'ụlọ akwụkwọ jee mee presọp maka na iti mpatakwa ịbụ ka i buru donye n'isi o wee were ihe na-amakwugharị jee na-eme presọp Okoro bọsị ọwụ na ị hụrụ nwunye m bụ Akudo ma ọ bụ Uju na ana ahụ n'ụlọ nke m nwa mmuchi anya m wee mepee anya unu na-abụ emegwu ka anwụrụ wee fọrọ m n'ezi anya m mepee anya unu na-abụ esigbo n'ụzọ a mee ka anwụrụ fiụ ma nkweta na mpa gị rere ala ahụ ma nkweta ọ bụrụ na ụlọ na kịta bụ ihe na-ewute m ahụ ihe na-ewute m kịta bụ na ụlọ na 200,000 naira Chimo 200,000 naira nkịta ihe nje emelụ mmadụ ofu presọp 200,000 na-epekanụ opekazi mana mma ihe mere o jiri alụ nsogbu adụrụ ihe mere nkịta ya mmeje ka nje fụ maazị Okoro ma yogide ya biko na ọ bụ na ọ rapụrụ m ana maka gịnịzi nke maka gịnị ka iji chọọ ịga-efuzi ya mmejekwa ya biko ule a Naijiria na-ekwugo ụgwọ wayek akwụbeghị mpa m ha enweghị ego ha ga-eji akwụrụ m ụgwọ ule a ma ha na-agbalị ka ahụ ka ha ga-esi kwụọ ha ma ụgwọ ule ya eme kịta ya Chisom ịma na nna m akwụgoro m ụgwọ nke m iwere afa gị kịta idebanye n'ime nke m inenezi ya Uju ịma na gị ọma na ọ dịghị oge okporo omume ọ bụrụ etu a ka esi eme ya ọwụ taa ka esi eme ya gị onye ma
nsogbu adịrọ ihe mere ka m jee ka m fụgodu maazị Okoro ihe agagodu Uju ya ka isi n'ebe a ka m bịa ana m abịa Uju ya ka isi n'ebe a gaa n'ebe anyị chọrọ ịga ahụtazikwa m emijego ana m abịa ahụtazikwa m gị ngwa njebe Maazị ndewo. Uju. Ifo. Nke a chọrọ ebe m udo ọdụgba. Nsogbu adịrọ nnọọ, nsogbu adịrọ. Ka ị chọrọ ka m mere gị? Maazị, ihe gbasara okwu a na ma. Mechie ọnụ. Nke bụ ana gị. Na n'Igbo, nwaanyị anaghị enwe ana. Nwaanyị bịara ha eje okwu ana. Sịba na nna gị? Na nna m. Ọgụ a ka ozi kọ mụnwaji aka nwere bịa maazị biko zọtọ Maazị ka njikwa ọzọ okwu a na bịara nna gị ziri bịakwute m ọgwa bịa n'isi onwe gị mụnwa bịalụ n'onwe m Maazị biko ihe mere m ji wee bịakwanụ anaghị golu nna m ọ dị nnọọ ka ya sị unu napụ m ihe niile na-enye m obi aṅụrị n'ụwa mba na ọrụ ugbo bụ ihe na-enye m obi aṅụrị nya mere m ji wee bịawanụ ka m yọọ gị biko ọ bụ na ihe enye m obere oge ka m gbagharịta ego obere oge na ka m gbagharịta ego ka m kwụchi ya ga ego anyị ji wee gaa na biko eziokwu Uju ọ bụ ịma na anaghị na-ekwu okwu ya o nwere iwu ọbara ma ihe nji enye nye ka mgbe nna gị sị mgbe goro na ha sị m ya kiri iji ere na ama m onye mgbanwe nwaanyị bụ ọ bụrụ na ego dị gị mkpa gwa m ka m gbanye gị mbibi ego ọ sị m kwụọ ya ụgwọ na maọbụ ka anyị chọọ onye ọzọ mgbe ji wee kwụọ ya ụgwọ ọ bụrụ ije anaghị eme achọ m iripụ anaghị eripụ ka ngori ya Maazị biko Elena ka m mere gị ofu presọp hapụ presọp nke presọp biko ụmụ ihe mere anụghị m otu si dịba n'ugbo ekwu okwu o metụkwa anụ m ya ka m meji mee otu a m chọrọ iji mee ugbu a ana m ihe site ugbu a ruo ngwụsị arụ a nọ n'ime ya site ugbu a bụ ngwụsị arụ anọ n'ime ya gbagharịa ego ahụ wetara m erewa m ya ntị Maazị ama m ka m mesi wee gbalịtafu ego wee nye gị afọ dị tiketi ị na-ekwu ọsịsọ site ugbu a bụ ngwụsị arụ a opeka ihe mere ugbu a bụ na ihe bekee na-arụ m ọrụ ka m na-akwụ ụgwọ na-edekọnata ya chiri ndị ọzọ ya arụ na-edekọnata ya mgbe arọ ya ejegwu ego ahụ ya ezu inye m ya ewere anụ ụlọ o nwere ihe nji ya eme daalụ imechago ikwuchago ihe niile iyi ekwu imechi ya ọ bụla ihe emerụ m n'ụwa ọ gị bụ maka nke a ka nka memegodo akaba m imere gị presọp Maazị dee presọp ahụ bọsị ihe ejere ugbo ahụ ọrụ ncha were ya ememe ebe ahụ Uju, ka ị na-eme? Ọ na-akwado akwụkwọ. Na-akwado akwụkwọ?
Makani. Ekene Lichukwu. Ịmana ebe nna aka ugbo ọ dịrọzin ya. Ike nje anọkwu n'ụlọ akwụkwọ m sị ka m kwado jebe akwụkwọ. Akwụkwọ amaka, ifuru na ọkịta ka emebere ka ezigbo nwa ka nwa m mụtara, ije akwụkwọ ịgụ akwụkwọ ịmụta akwụkwọ bara gị uru, ihe akaba arụ ka ije ọsịsọ ka ị wee soro ụmụ akwụkwọ wee banye n'ụlọ akwụkwọ ka e wee mụta akwụkwọ. Nwa ebe m na-eje njechere n'ebe ahụ bịabazia n'ụlọ akwụkwọ. Okay. Hey, you, come here. I said, come here. Oh. Are you supposed to wear your uniform to farmland or to class? What is your name? Uju. Ifugonia. Mmadụ otu isi akpa afa gị legodugo. Ndị ọzọ nọ n'ụlọ akwụkwọ na-amụ otu esi ede. Ma akwụkwọ ebe a bịa nọ na-akọ ọrụ ugbo. Ngwa, tọgbọ mma ha chọrọ ịhụ n'ụlọ akwụkwọ ugbu a. Ha! Nke a ga-achọkwa ruo onye kọpa gekwana ihe bụ nsogbu gị hapụrụ m aka na mechie ọnụ gị. Mpịagha kantị m ga-apịa gị. Mpịagha kantị. Ngwa tọgbọ mma nke isi gawa n'ụlọ akwụkwọ. Achọrọ m ịfụ gị na skuul ugbu a. Onye kọpra maka m ihe bụ nsogbu gị kịta nke na ha acha ka fanta ebuka maka ọ bụrụ na nna nkịta ọ bụrụ na nne adịrọ n'ụlọ nke a na-ekpukarịsị agụrụ efe agụnugo yi nri oge gị na nri Chelugonu biko eweliwe. Papa enyi ọma Kekonu me. Oge keke me. Adị mma kọpa daalụ. Anụ m na unu na Uju dị na mma ọfụma. Sị m ajụọ ka ihe mere ji ọbịa hụ ụlọ akwụkwọ taa. kọpa anyị amakwa ka anyị ma Amakwa m. Onye gwa gị na anyị na Uju dị na mma, onye ahụ na-asị asị. Eche m nne ọwụ ezigbo ọyị. Mba, anyị na Uju abụrụ ọyị, and anyị na-ama mbụ nata ọyị n'ụwa anụ ama nke na-abịa abịa sef. Eche m unu na Uju ọ dị na mma ọfụma na onye enyi unu nwaanyị. Na enweghị dị mgbe anyị na Uju ji wee dị na mma kwa. Ekwesị Amaka ka enyi nwaanyị mma kwa, maazịkwa mma ka Uju. Uju ewere ihe ọma, enweghị ihe dị n'ime Uju. Isi ya bụ isi akị, ugburu eke ka o bu. Anyị na ya bụrụ ọyị, and anyị na ya ama mbọ ọyị. kọpa ihe o kwuru bụ eziokwu maka na ya bụ nwa o nwere ife ọma sọsọ kọọ ugbo ọ maghị ede o nwere ihe ọ dị mma ya a na-ekọ ọrụ ugbo sọsọ ọ gụchakwa ihe ọma anya ya. Ya bụ ihe niile m na-ekwu bụ eziokwu maka Uju. Onye ka iji nwa ya ekwu mba ihe nsogbu adịrọ ịbịa n'ụlọ akwụkwọ anyị na ị ga-achọpụta na ihe a na-akpụ ya o iti bọrịbọ. Kọpa iwekwe n'iwe o, asị m ka m jụọ ụta anyị na-ajụ maka Uju. Wee sị ka m jụọ ewelu otu ise enebere ya anya. Nke a bụ kọpa na onye agbala akwụkwọ Papa, sure.
mana ndị awụ ndị iberibe Uju sef Uju akọnụ mma na ọ na-alụ ọgụ na ọ na-eme nke a Uju daalụ maka ego anyị nyere. Agwakwara m nne m obi tọkwara ya ụtọ nke ukwuu. Chisom ego nye gị ka wee kwụọ ụgwọ ụwa ya kenge ka ị na-ekene m enyi m nwaanyị ka ị bụ mana ọkịfụ nne gị nwaanyị a si ike mmadụ ọ na-agba mbọ nyanwa n'elu nyanwa n'ala nna gị onwere enyemaka ọ na-enye n'ezinụlọ ike gwụkwa onye ka m ji asị Chineke biko na ọ gbara m ya ume. Eziokwu ka ọ gbara m ya ume. Eziokwu ihe eme bụ ịnarụ n'ụlọ akwụkwọ ịgbado anya gụsị akwụkwọ gị ike na-agụ akwụkwọ uche ga-adị n'ihe na-eme ka obi wee dị ya mma. Uju enwere m chọrọ ịgwa gị akụ ịma nwoke a onye nkụzi ka a na-akụziri anyị English. Nke kọpụ ahụ ndo nke kọpụrụ anwa ndị ọcha ndị karịsị obere na-acha ka ọbara dịrị ya n'arụ onye nwa ka ị na-ekwu yawa ama m ya Uju enweghị m chọrọ ịjụkwa gị ọzọ enwe ihe jikọrọ gị na ya abụọ. Chineke mụnwa bụ Uju ofu presọpụ na kọpụrụ anwa ala na-agbazi m maka gịnị gwa ndị mmadụ ndị nọ n'ụlọ akwụkwọ na-eche na enwe ihe jikọrọ gị na ya abụọ. Chineke mee gbashi mba ahụ mụnwa m na-asị asị onwekwa ejikọ mụ na ya ahụ eziokwu mbakwa ya debekwa isi ka ntọ jizi biko onwekwa ejikọ mụ na ya Oge. Chisom ka eke mere? Adị mma. Otego ntị na-achụ gị na-akpọ aha gị mana ọ dị ka ịnụrụ. O nwere ihe mfe ka njugide m. Ụmụ ụlọ akwụkwọ unu gwara m na gụ na Uju ụwa mana unu nọkọ na ofu ụlọ mmụkọ. Ka ife mere Uju anaghị achọ ịbịa ụlọ akwụkwọ. Onye nkụzi Uju na-eme isi ike ihe ọbụla gbasara ụlọ akwụkwọ ọ chọkwaghị ịnụ egbe ya si Uju gaa ụlọ akwụkwọ gị na ya bụrụ onye iro. Nke bụ na ọ bụrụ na Uju na-atụ ụjọ akwụkwọ ọ na-achọ ịbịa ụlọ akwụkwọ ka ezi otu o si wee rute ebe ọ nọ ugbu a n'ụlọ akwụkwọ. Onye nkụzi ka m gwa gị eziokwu ọma na-edere Uju ihe ọbụla bụ ide na ego agụ ọma na-edere ya eme ihe m ji ajụ ajụjụ ọ ya gị nwaanyị omego ka o si wee gwa gị na lekwa ihe ọ chọrọ iji ndụ ya wee mee lekwa ihe ọ chọrọ ime ọ chọrọ ịlụ ọlụ aka ka ọ chọrọ ime ngịnị ka o si wee chọọ ịbara onwe ya uru n'ụwa nke ọ pụtara. Onye nkụzi naanị gị kwa onye na-ajụkwa m ihe ahụ ka ọ wee ma ihe ọbụla wụ ọrụ ugbo Uju a na-ejikwa ya egwu Uju a na-ejikwa ya egwu chaa
agwabeghị m gị onye ọ na-akụziri m ka esi amụta akwụkwọ ọrụ ugbo onye nkụzi ihe ị na-agwa m ugbu a bụ eziokwu eziokwu ka m na-ekwu ime ihe ị ga-emere m ugbu a emebe obi emebe obi gwazie m ebe obi kwụsịzie m ụlọ ya akwụkwọ maka ihe anyị kwuga ebe a ka ị na-aga egwu Uju a ga-anakwa gị ntị hapụziere m ka ahụ hapụ m ihe m chọrọ detuoro m ebe ha bi sọsọ detuoro m ya gawazie Uju Uju onye isi ụlọ akwụkwọ ndị ewu nke anyị ji abịa m taa udo dịkwa udo dị ama mụrụkwa na Uju uwe nwa gị nwaanyị ka ya m ekwukwana mana ya bụ Uju ị na-ene anya bụ ajọ nwa si Owere wee ba nne ya afọ ọ na-abụ ndị ọzọ amụọ nwaanyị akpọ ha ọbịa n'Uju mana efuru nke ya afa nke ewu iru Uju maka na ọmụmụ m mụrụ ya sọsọ Uju ka m na-eru anọ m nọ na-eru Uju ike gwụrụ onye isi ụlọ akwụkwọ o nwere ihe butere m ebe a ọkwe mana onweghị ihe mere nwa gị nwaanyị ya bụ Uju onweghị ihe mere ya nwa gị nwaanyị ihe ọ chọrọ ka enye ya enyemaka a na-elebara ya anya ọ mmadụ ka ọwụ nkọpa amakwana m ka ihe esi na-ekwu okwu a kedu nke bụ na mụ nwa bụ nna Uju ya na-etinyere ya anya ma mmadụ etinyeziri ya uche etinyegolu m ya anya ka m esi tinyere ya anya tinyere ya uche ka m esi tinyere ya uche tinyekwu ọnụ tinye isi tinye imi tinye ọkpa tinye aka ma ya bụ na ya bụ nwa maara ife ọjụ na ya ama ife kedu ka m esi wee bụrụ na m bụ onye gụrụ akwụkwọ Uju arapụzie iso ụzọ ọkpa m na-eso ụzọ ọkpa m amarọ agbọghọbịa dịka ya ọ mara aka nne ya ọ mara aka ekpe ya isi Uju gbagoba agbago Uju agbadaba agbada esi agbadaba agbada ọ gbagoba agbago kedu onye ya amụta ụdọ agbọghọbịa ahụ obi adị ya mma kedu ihe a na-emelụ mmadụ ma emebelu Uju gụọ akwụkwọ ọ sị na ya ma agụ akwụkwọ kedu ihe kpatara na ọ ma agụ akwụkwọ onye isi ụlọ akwụkwọ ama m ka o si dị n'obi mana ihe nchọ ka ịghọta ahụ na nwa gị nwaanyị a ihe ọ chọrọ bụ ka enyetụ ya obere oge ka o nwee ike chọpụta ihe ama m ka o si dị gị n'obi na o nwekwana onye ọ ga-abụ obi adị ya ụtọ na ọ sịrị nwa ya nwaanyị si ya jee ya bụ ụlọ akwụkwọ ọ sị mba n'ọrụ ugbo mana o nwere ihe nchọ ka ịchọpụta na weregodi obi gị wee tụnyere ya anya were uche wee so ya maragodi ihe ahụ bụ mkpa obi ya maragodi ihe ọ chọrọ ime ihe ọ chọrọ iji aka ya wee mee n'ụwa nke ọ pụtara ọ sị na ọwa ọrụ ugbo ka ọ chọrọ ịkọ o nwekwa ụlọ akwụkwọ ndị na-eme ihe gbasara ọrụ ugbo enwere ike gaa tinye ya ebe ahụ ka ọ bara onwe ya uru kọpa okwu dịkwa mma mana ọ bụrụ ka m si wee chi ya maka na Uju nkwado niile nkwadoro ya akwadogo mie ka ọ ya abụ na o kwesịghị ịmara ihe o ya eme o wee baa uru n'ụwa ị na-ekwu okwu ije n'ụlọ akwụkwọ ndị na-akụzi maka ịkọ ọrụ ugbo ọ na-abụ onye gụchaa mahadum o wee bịa gụba ojebe ụlọ akwụkwọ nke obele ka ọ na-abụ ụlọ akwụkwọ nke obele ka esi eje na mahadum ọ kweghị gụcha akwụkwọ ụlọ akwụkwọ nke obele o wee jebe ebe a na-eme a na-agụ akwụkwọ mahadum ụlọ akwụkwọ mahadum a na-akụzi maka ịkọ ọrụ ugbo a na-akpọdozie isi n'ala ya ka m ji sị gị na Uju enwere ihe ọma onye a bụ iti mpatakọ ụbụrụ nne ya ka ọ nwere ụbụrụ eke
amara m ihe nji wee nụ ụdị nwaanyị ahụ amakwuru dị mma ọmụ nwa bụkwado onye mụ onye bụ Uju maka na ọ na-eme ka m kedu ihe ụdị nkwado ọzọ ma menyere ya onye isi ụlọ akwụkwọ biko ana m ayọ gị si nyetukwu ya obere oge nyetukwu nwere ya ndidi Uju bụkwa n'ezigbo mmadụ ọ maara ihe ọfụma kọpụ ozugbo gụnwa kazi m bụ papa marụ maka Uju gụnwa onye mazịrị kịta na Uju maara ihe mụ nwa nne ya amazi na Uju maara ihe o nwekwana ihe dị iche n'ime gụnwa na ndị niile kwugoro okwu Uju echere m bịara ebe a ikwuri ka a ga-esi wee nyere Uju aka ka ọ gụba akwụkwọ mede m ihe iji wee bịa ebe a bụ ka ị na-abịa n'ụlọ na-akụziri Uju akwụkwọ ana m enyo gị enyo ije ya na ana m enyo ya enyo kọpa ịmụ ihe men si ilo ịnọjugo nlabazi ọsọ ga-elatu alatu ọsọ ga-elaba alaba kọpa onye isi ụlọ achọrọ m ka iche echiche maka ihe ahụ ndị abịa gwa gị kọpa na aba ịnọjugo ịkanụ laba na-adị ka ndị ọcha Equatorial Guinea ọ na ha achọ ịga sụrụ okpokpo oyibo n'ifia fugo m Uju onye kọpụra how are you? It's a finally. It's okay, you can say it in Igbo language. Asị m gị sụọ ya n'olu Igbo. Daalụ Chukwu gọzie. Ihe m na-achọ ịgwa gị bụ na esi m ugbo ụna ka nna n'ike gwụcha m. Nsogbu adịrị. N'ụlọ nọ ka m si na-abịa. Eziokwu. Maka gị niile ifo nna m onwe ihe okwu. Butuo obi. Olu nwayọ. Onwe ihe mere onwekwana ihe okwu. Mana achọrọ m ka mụ na gị kpaa nkata. Achọrọ m ka anyị chọọ ofu ebe ka anyị nọrọ kpaa nkata ka ọ baa anyị n'oburu isi. Nkata kwa. Nkịta. Ugbu a ka anyị chọọ ofu ebe. Bịa. Uju, ngwa. Ana m arụ. Onye kọpụ. Ya mere na mmadụ agụnwa akwụkwọ. Ịma na nna m bụbu onye isi ndị ụlọ akwụkwọ. Ọ dịzị ka gasị na abụ m ọnụ. O nweghị ihe mma, amala m agụ agụ, amala m ede ede. Uju onwe ya ebolo gị ọnụ. Hụna m? Mana ịjụọ m a, gasị ọ dị ka isi kpọchiri akpọchi n'ebe ịgụ akwụkwọ nọ. Mba, ọ bụrụ na m na-akọ gị ọnụ. Eweli iwe. Mana ịjụọkwa mma agwa gị na n'oge ka dịkwa n'ịmụta ya bụ ịgụ akwụkwọ ma dekwa ede. Nsogbu adịrọ. Ihe mme ya bụ na isi na oge ka dị iji wee mụta ide akwụkwọ na ego nọ. Nke kwanụ mgbe oge ntofeziara ịga ụlọ akwụkwọ mahadum mgbe ahụ nwee mụta ya ọ bụkwa onye ọbụla kwesịrị ịma ka esi agụkwa na ede o. Uju, ị ga-ekwu ụdị okwu ahụ. O nwere ihe nchọ ka ịghọta na ndụ a. N'ime ọrụ ugbo anyị nọ dị akọ, ị kwesịkwara ịga ụlọ akwụkwọ ka ị nwee ike mụta otu esi ede ihe ma agụkwa akwụkwọ. Maka ndị ọcha iji ihe edemede dere ego gị baa na ụlọ akụ ha. Ọnwụ na ịmụtahụ akwụkwọ, ndị ọcha sị ka ha bịa kpọrọ gị ka ị gaa mere ihe ka ị rụọ ọrụ ha ọrụ. Ka ihe ị ga-eme, ị ga na-asụrụ ha asụsụ Igbo. Mbanụ, jee ya.
Kaka nna bagodu nne m ga na-echezi ka ebe m nọzi kemgbe o tego m ka anyị bata mana nne m gofufe mba emela ị ga-alawa mana irue n'ụlọ were uche nọdụ ọdụ ka iche ihe anyị kpara ugbu a chee ya ezigbote ejiji chee ya n'ime ala ubi gị maka ndị mmadụ iji ihe edemede dịrị akụnụba gị wee tinye na nke ha. Ama m na ị ga-apụ mmadụ n'ime ihe ị na-eme. A sịkwala na m agwa agụ. Uju hapụ press up lawa. Na-eburu kịta. Gee ntị ka m gwa gị. Ọkwa ifuru nne na akwụkwọ akwụgo m ụgwọ ya. Ihe eje nne na akwụkwọ a ihe eje de waye tata. Ma ị chọrọ ya ma ọ na ị chọrọ ya mụ nwa bụ nna gị. Ọ ife nchọ ka ihe eme. Na-eburu kịjara akwụkwọ. Uju nwa. Uju! Kedu ị na-enupụrụ nna gị isi buru akpa jebe akwụkwọ ọsọ? Nne m kike m na-eji melu na akwụkwọ nwa amụrụ m edede amụrụ m agwagọ nwere ihe mma na-aka ebe a ọ bụ na ofufe sọp gịta ole ebe a mmechapụ ofufe sọp si ebe a na-apụ nnazi m njem akwụkwọ amaghị m ihe nna aka ebe ahụ. Ị mara ihe iyi ede ị mara ife iyi agụ iru ebe ahụ idele ha presọpụ si ha na afa iwu uju presọp na ihe buru ka jebe akwụkwọ jebe akwụkwọ Uju jebe akwụkwọ. Sobia jebe na akwụkwọ nna bụ jebezi akwụkwọ nna bụ chichikore m. Uju no eke mere nne ukwen gbara dị ọfụma nke a bịara udo ọdụkwa udo dị nsogbu adịrọ asị m ka m nwetara gị nwa ego mgbarịta gbasara ana ego ne ka ọ dị ọkwa 1,300. eziokwu ka gosiri nọ na ịbụ nwatakịrị na-agba mbọ ọfụma na-ata ka agụ ọkwa zuru ezu ị na-agba nnọọ mgbe na-emesi ike Maazị ihe ọjọọ emekwene. Kwenye na-achọ gị? Maazị emekwana ihe ọjọọ emene maazị. Gịnị mere? Maazị onwe ya chụka m. Maazị n'oge mgbede aka nsị ka m rute n'ọrụ anyị nọ n'akụkụ mmiri. M rutezie n'ime aka ote m si ahazi ọrụ. Mmazi asị ọtọ ya erute ezigbo nne. Maka ịmaka ote m si ahazi ya. Nhazicha ya o ruo ezigbo nne. Maazị erutezi m n'ọrụ. Ezi m ihe ntapị atapizie ihe niile na-eme. Maazị mana ọgwụbe ngawazi ọrụ anyị nọ n'akụkụ ahịa na ụmụnede rutezi ebe ọwụzie na ọkwụfụ ihe eme ọrụ anyị mee ka ọzọ. Nke abụghị eziokwu ka egbe ike ime eme. Maazị ọkụ ka m na-akpa ihe fọrọ m ga ka m kọrọ gị ọkwa m ji agba ọsọ m na-akpa. Isi na ma ndị akọ na ana ha jara ele. Nke ahụ ugboro ịnọ ihe a na-eme m mkpụcha aka etiri m ọgụ ka akị mkpụcha aka etiri m ọgụ ka akị mkpụcha aka etiri m ọgụ ka akị. Ụdị ya anụnwa mee nkịta ọ megokwa n'ọrụ ugbo m mgbe mgbe mana apịa ama m ihe m ga-emere gị. Eziokwu ka anyị kwuo ndị nsogbu okwu agwụnụ biko site ugbu a gaba ugbo m na-edego n'aka ihe ọbụla ị chọrọ iji wee mee ka ya bụ ihe kwụsị gwa m ọ bụrụ ihe ego gwa m ọ bụrụ ihe ego degode gwa m ozugbo ngwa gị nwa jee warụ yipụ ihe anyị gba nwunye m ka onye gị ndị ka irie na-eje
ifuru ihe anyị kwuru imezuo ya abụzie n'okwu ihe mmemme gụrụ obodo a. Amaka, agwa m nne m ụbọchị akụ ahụ ogote m akwa m ga-eji wee na mahadum. Uwe akwa m niile akasị ana m nwee na akwa m ga na-eyi. Chelụ oge ọnọnọ ụmụazị anyị bụ na-enye gị nsogbu ka ọ gịnị? Ule anyị lere anyị amarakwa na ya edetere ya. Ule akọrọkwana wee pụta ịgbarugoro ijekọ ọrụ nne gị gwa anya gotere gị uwe ị ga-eji wee ba mahadum. Biko ka m jụọ isi ọ dịkwa gị mma? Amaka, ihe na-ekwuziri otu a unu anyị dere ọpụtago. Enwere m okwukwe na ọpụtago, enwere m olileanya na ọpụtago. Nsogbu adịrọ, obere oge kịta ifu ya anawa. Nsogbu adịghọ na nke ahụ. Oge ise anyị ọ dịkwa ka isi ya obi ya amasị m. Amaka, ọmụma kunu si eta akpochi ya ta azụ oge na Amaka. Uju ofu press up ọ mụ kpọ gị otu a si wee kpọ gị kwụrụ ka m kwụsie ihe nji maka ya wee kpọrọ gị. Ọ gịnị mere na ị bịara nene ule anyị lere ka ị na-atụ egwu ahụ? Agbagbụ na ọ na-atụ. Uju, enwekwe n'ihe si ka m gwa gị. Achọrọ m ịgwa gị na unu anyị nere apụtago. Oge na-adịghị anya mụ na Amaka enyi m nwaanyị ezi ọyị m. Oge na-adịghị anya hapụrụ gị obodo a. Mana ahụ gị adịkwana mma iji wee rụọ ọrụ rụsie ike. Ị na-enetegasị ụmụ anụmanụ anya. Ewu mma anyị. Ị na-enetegasị ha anya. Ị na-enetere anyị obodo anya. Anyị gaa mahadum. Jisi ike. Ada dị mma. Iru nke na o ji elokwe mmadụ. Atara m unu na-abụ. Enwe m ihe nwe ịgwa unu ntọala. Ị ga-akpọkwa ebe ka ihe no aka ngị n'elu aka ngị n'ana ebe ka m ma aba. Mada press up. Ọgamigo ka ị na-ekwu ihe anyị na-ekwu. Nọchite ebe a ọsịsọ. Esi ya. Hey, Woma. Give me. Go all that, go to Never. I was going to hello. Hey, Uju. Ị ga-asị ka m na-abịabe bebe ahụ gị. Ama m na anya m na-eme gị ama m. Ọkwa ọlụ ekwekwa ka m zuo ike. Esi m n'ọrụ ugbo anyị nrụcha ọrụ ugbo nje na nke Maazị Okolo nje lụkarịa n'ọrụ ugbo nke ọ ya mere na ide afụ m. Uju, ị maghị gị m ugbu a achọrọ m ịla ka m gasie nri nsicha bụkwa m na-ekwe gị mkpa m ga-abịa achịbịa ahụ gị. Eziokwu gị ngwa ka ọ dị ọnwụ ihe si ka m gwa gị maka o nwere mmadụ na-abụ na-achọ m okwu n'obodo a ọkwa ife ụmụazị na-aba bụ Oge na Amaka ihe mmemme ha n'obodo a ma ndị mma ofu press-up ahụ ezuru ka ife mere hapụta afụ m n'ọtụtụ aka m na-apụta bido kparịba m na-enwere ihe mme aka ifuru ụmụaka n'obodo a alụ na-apụ ha amakwa m isi ọ dị ha mma amakwa m n'ege ntị ọ bụrụ na ha na-akpali m bụ nke a nga bụ ihe na-ewute m mana onye ga-alị n'obodo na-agwa onye ọbụla chọrọ ịnụ na mụ nga bụ Uju ofu press-up amala m edede amala m agụ nnọọ ya nga na menenelo ule a na-akpọ wayeki na-akụsasị n'obodo niile ifunugo Uju hapụrụ m okwu m ga-eme ife n'obodo a mmesịa ha ha fụ ebe ha kpọrọ Chisom ha agbaba hapụrụ m okwu mana a ma echekwa gị bụ isichakwa nya ebutekwu ya ọ bụkwa ghara ịbịa m na-eche gị ma ebutere gị ịla ikika nri ngwanụ ka ọ dị
Chisom. Kefo. Uju, oge na aka. Chere. Ị na-ayị ara. Oge na amaka. Metụ gị aka n'obodo a. Na-abịa. Ọkwa ịfụ oge na amaka. Mma emelụta okwu press up. Akọta okwu press up ka anyị ga-eme. Pụta n'ụzọ bịa. Okwu press up. Oge na amaka. Okwu press up. Tata ka m ga-egwu ha ga-anwụ anwụ. Ka ya achọghị m dịka anyị na ya m ka nje meelu ụmụazị ofu press up kịta. Chisom ke ihe ngwa kwụrụ ọtọ ọ bụrụ gị ka m chọrọ imere ofu press up. Ka ihe mere ebe a Chisom ka ihe m ijizi ebe akwa ya awa ajụjụ m jụrụ unu Uju ilekwana ihe iji mmemme onye gọbra ọgwụ ife ụmụazị na-aba a na-akpọ oge na amaka necha mụnwa bụ Uju ofu press up anya ọ bụrụ onye nwaanyị ka a ga-eji wee tinye mmegbu ụmụazị ata. ọgwụsigo ya bụ ọgwụsigo tupu m mechie anya mgbe mepe ya were mma tinye m n'aka tinye m mma n'aka Uju tinye m mma n'aka ugboro nwoge na press up nye m palabazie laba ụlọ alụme na nwa nke a ya bụ na press up ọ na-aga igbu mmadụ na-asị na ọ na-achọ ime press up ya Okoro Ikemba ọ bụrụ na maka okwu a na ka iji wee bịakwa ndị uchebe dị n'igwe erike n'ọrụ nnalebe ego ndị nke ịnọgwụla anọ mgbefu ego ya na wee nyegharị ya ego na n'ihe m na-agwa okwu rapụrụ okwu a na ọ bụrụ ka njem ga-abịa ịrụ ka ntị achị rapụrụ okwu a na ana majigbu ụtọ mbụ na abịa mbụ ọ maka nwa nwaanyị ka anyị maka abịa nwa nwaanyị agba ngịsị gị na mgbe ọbụla nwa m nwaanyị a na-akpọ Uju tụrụ ọkpa ebe ahụ ka ọ bịa nye gị nsogbu ma onye dị na-alụrụ ọrụ nsogbu gbere ndị uwe ojii kpụrụ ya kpọchie nye tinye n'ụlọ mkpọrọ afọ nke uwe ojii ma ọ bụ Uju ịbịa n'ala ekenekwe m ose bụrụ na Uju batara n'ala ahụ ka m lụtara n'oge ka m wutuo okwu n'ala ịlụtara otu arọ anyị kọchara ugbo ihe nripịa wee jide eripịa akwụkwọ na-agba ụtụ nke dị n'ike ma ọ bụ ji ma ọ bụ akpụ a na-ere ere ịlụtara ahụ ahụ achọrọ ọdụ m mmadụ ịlụtere m ya bụ ihe ọzọ ịmakwa na ego niile m ji wee kọọ ugbo na-arụ anwụ na n'iyi onye kpata m ji wee kwụsịsị ịkọ ugbo mmadụ ịlụtezinelu m ya Ikemba ikwu mere o mekwara ọzọ o mere ọzọ ihe ebidokwa nsị gị na o mere n'ugbo m na nke a Ikemba ana m anụ ihe ebido ịkọ ugbo ọzọ maka na onye nzọpụta adagwo onye nzọpụta igotela enwetagwo ọgwụ anyị eji wee na ọgwụ ya adụgwo kedu obodo ọgwụ ya si wee nwetara ya ịma na ọchị ihe na-ada anyị isi ị na-achọ ya n'elu ma na ọdụ n'ogbe ọkpa gị mmadụ ma ndị ọcha ọrụ ugbo nke ya aka mma kịta esi ndị ọcha nwa m nwaanyị a na-akpọ m n'Uju ihe na-akpọ ya bụ Chizitere nwa ha bụ Chizitere ọ ya wetara ọgwụ ya Okoro baala onwe ya uru ihe nchọ ka njụ ọgụ iru ube ọtaka wee bịaba ebe Ikemba amụ m anya ọkụ mara n'ọbịa m ka ebe ejichara m ike si bịa wee bịa ka m bịakọrọ nye ọkụkọ otu a ọ dị ka iru ube ọtaka wee rute ebe ka ọ nwere ebe njem ị ṅụrụ nkwụ wee bịa ebe ya na ife nọ ebe a na-agwa m kịta bụ Uju nwa m
melụ na-akpọ ya chizitere na-akpọ ya chizitere mba ọ bụ maka nke anwa ọbịbịa gara ezugbo ụnaghị asị ngụ ụnaghị ịbịa anụgo m ibe ikwu nabazịa amara m ihe ibe uju gị na uju na-aga ịnọjugwo nabazịa Ikemba okoro gee m ntị Ikemba ọgwa m gara agwa ịchọ ka m mee nsọ ala mba anụ ụlọ fụta ibe dịla afọ mbala si ilo ịmara ebe idola azụ dokwa iru m ya Ikemba oge na-achụ m na-emekwa nsọ ala sikwa ilo jere na mena nsọ ala eje m anaba mana ihe na-agwa gị bụ otu ụbọchị na-abịa mgbe ị ga-achọpụta na aha si kwa ọnwa na nchebada echiche gosikwa ya chizitere mgbe ahụ gị ya ama ụdị nwa ị mụrụ mgbe ahụ gị ya ama na ịmara ụdị nwa ị mụrụ okoro ịka nọbe m asị gị bọsị ahụ nke ya ama ụdị nwa ị mụrụ bọsị ahụ nke ya ama na ịmara ụdị nwa ị mụrụ na nke ọtaka ka iji eje were nkwụ enu nwujuche isi wee bịa ebe asị na bọsị ahụ nke ya ama ụdị nwa ị mụrụ bọsị ahụ nke ya amakwa na ịmara ụdị nwa ị mụrụ mmadụ ụdị nkwụ ọtaka nya ya ịṅụchara isi wee na-acha gị ọkụ ịrafụ ebe ihe ejebe ọ bụrụ ebe m ka ya bịa Uju nwa o tekwala o ka ị maka ọrụ ugbo ama m ọgụnwa onye ọrụ ugbo onye ọrụ aka Uju ichetago m ihe ụmụ ozi nnọdụ anụ na-agagharị n'obodo a maka gị asị na onwe nsogbu mkpa igboro ndị obodo a enwe ihe ndị akpa ndị obodo a maka ụmụ ihe akụrụ akụ nọ na-emebisi asị na ego a wetara ugboro mkpa wetara mkpa ihe mere ji wee dozie evedi a afịfịa ma akwụkwọ nri na-ekuzi oyoyo eziokwu na uju ofu pesọf emechaghị onye ọbụla achọwazi ka nlọrị ya n'ugwe mana ka esi wee nweta ya bụ ife iji wee gboo mkpa hazie ihe mere bụ ịma na uju ofu pesọp ihe ọbụla gbasara ọrụ ugbo onye maka na-amasị m ọfụma ịghọtago so ma onye nkụzi anyị na-ekuzi n'ụlọ akwụkwọ ọ na-aba m n'isi ọfụma ma ndị nke ọ na-ede ede ma nke ọ na-edozili anyị edozi ịghọtago o wee luo ofu mbọsị ihe a na-atali ugbo n'ebịa wewere ọrụ ugbo niile nkọ talisịa ihe niile nwanụ ekuzi n'ụlọ akwụkwọ nje n'afịa gote ya nwere nke lụọ ọrụ olu ofu mbọsị ihe a wee baa m n'isi nwelote mụ afịfịa mfụ n'ụgbọ anyị nke dị na mgbago nwee were ya weta nka tiya na nka weta nka ti na nwanne ya nweta ihe ntọrọ ozugbo ihe niile dị mma nne gbalịka ọkweghụ hapụ ụmụazị a na-asị na onwe ihe nọ gị n'ụbụrụ nne ihe ibu ka nkụ ibugogo ịgbalịka obi dị m n'ụtọ mgbe m nụrụ ya obi na-asọ m sị Uju nke m ịgbalịka mana Uju ihe anyị ji wee hazie evedi a ka ihe a na-akpọ ya nke a dị m n'obi adị m abịa Uju onye amamihe emere asị na mmadụ ife mana dịka gị na mbe gbara n'ofu evedi a ehihie ọma ehihie ọma oge
Keke ime. Ehi ọma nne m. Ka unu na-amụrụ otu ọchị dị su n'ọnụ. Nke na-eme. Auntie go. Ka ikata ha ni ya Hey. Nge gi inje na iri. Nka ka ihe maka. Chiri kwa. Agwakwana m ka onye n'ime unu na-akwado ịnụ di. Nya ịnụ di anala awa amasị gị iwe je mmadụ nata ọ bụla ya ka biko. Ịma na ego akwụkwọ na-ewi kịta. Ọkwa na ya nọ mbọọdụ ọnya na-ewi. Anyị wee na-aga ka ife ya emekwanụ. Ebe fụ na ịka ya asị gị ka o kwere gị. Ka ngwazi gị ya. Mụ na ezi oyi m Amaka. Anyị eweta gị ya na-akpọ admission na university. Ọ bụ enwetago admission nke university. Ịmụ ya Kuku ya ọzọ. Unu agbanika. Ya, nke a bụ nke ọma. Nke a bụ nke ọma nnọọ. Nwanne m nwaanyị kwanụ Uju ọsọkwa unu wee nweta. Ujukwa. Uju eso da nene nya bụ na m hụrụzie nke inweta admission. ihe mma ụmụ eme ọfụma bụ press up ya na ịkọ ọrụ ugbo. Uju nenero. Uju esoro unu nene une iji banye mahadum. Mahadum. Nwebere da ya na-esi. Mahadum. Ka ịnwa na-eme onwe nke bụ na nwa ha chọrọ ịbara onwe ya uru chacha nene ụmụazị bịa ha nenechago pas ya nweta ihe nwa nke a na-akpọ admission. Otu sọrọ ya o jiri ndụ ya mee kama adị ya. Uju! Chisom, mmasịkwa gị naba n'ụlọ. Nke bụ oge ọbụla m na-arụ ọrụ ị na-enye m nsogbu ịma na ọ da amasị m. Uju, enweghị m chọrọ ịgwago. Ị ga-alaike kwa ya. Ihe anyị chọrọ ịgwa m, nya chere ụnụ ka m rụsie ọrụ nke ihe ịgwabazịa m nụ. Uju, ọ na-ekwe m ọdịdị. Achọrọ m ịgwa gị ugbu a. Ọ ya gwa m. Uju, enwetago m admission na mahadum. Chineke. Che. Adị ya kpa ya kịta ọ ya ngabụra ihe agụ mahadum. Agụsigo m ya. Ihe mee anyị nọrọ kịta mmeje ka a haziere gị ihe mmerụ gị bụ press up. Achọrọ ka imere m anyị na-ata anụ gị na-emere m press up. Ihe a bụ ezigbo akụkọ ọma ihe mere ka anyị na-amagodo ma Ọ gịnwa bụ Kopa Henry? Onwe ihe mere. Ya nọ gịnwa bụ onye na-enye nwanne m nwaanyị nsogbu. Iwe na-esogharị ya n'azụ ka ijiji. Begide nwa agbọghọ ka njụ gịnị? Kedu ịwụ nwanne gị nwaanyị a mere ji wee gbochuo nwoke dị ka m na-agara onwe ya esi m na-emere m aka ọchịcha na mbịagodi mbịa. Ka onye bụ nwanne gị nwaanyị? Atana m ahụ. Ịmazị onye bụ nwanne m nwaanyị. Ịmazị n'Uju. Iji wee rapụ kọpa edinye gị ka ife a na nna gị wee na-achụgharị ya. Ịmarọzi ya ka m gwa gị jiri nwayọọ wepụ aka gị n'ebe ọ nọ. Ife otu ide inwe ike ịtụziri ya ka o soro gị ka ọ gụọ akwụkwọ ka ọ dị ka gị ị na-edufegharị ya. Nke a bụ nya kwụsịkwa ebe ahụ rapụkwa ya aka. Ka ezi ihe mere ka onwe ihe mere gị onwe ihe mere ka onwe ihe gwa gị na onwe ihe jikọ m n'Uju. Ihe m na-eme bụ Uju nọ wụ ihe m kwesịrị ime ebe ọ nọ. Agwachago m gị rapụ Uju nwa aka isogharịzi na n'azụ rapụ ya ka ọ chụ nwaanyị
asị gị bịa mee kọpa asị gị bịa fa na nna gị ịrapụ ife anyị na nna gị ọ bụrụ nwaanyị nke ya na-eso rapụkwa Uju nwa aka o mụnwa na-achụ nwaanyị mụnwa chụwa nwaanyị maka na m na-efe ala nna m maka na m bụ kọpa mere iji legodi ịdị ka azụ ndị ifedi a gbochuo m ebe a na-agwa m ihe ị na-agwa m enwekwara ya mbọsị ọzọ ị ga-anwa anwa gbochuo m m ga-echefu na mbụ kọpa m ga-atụtọrọ gị mpịa gị ga-akpọta nna gị legodi ife gị ala nna gị iyi gị ihe nyi ịma na ihe m megawa ihe m kwesịrị ime nna akụziri nwanne gị nwaanyị otu oge eti wee bara onwe ya uru wụrụ mmadụ ebe edeka ihe a bụ nga fish bịa nọrọ ebe a na-agwa m okwu leenugo ewu nwaanyị mụ ka ihe nyocha dị mkpa ha ka m na-efere m aka ọchịcha na m bịa ị na-abịa ịgwa m ihe iberibe na makwa ya mbọsị ọzọ ị nwara ya mma tụtọrọ gị mma pere aka ntị akpọta nna gị maka na nwa kọpa nna ya akpa Uju bịa ebe nna m kekwa nke a iru gị ji etu a nwanye gị na ya kọrọ ọnụ o doro m anya na ị mara na ị na-eme onwe gị onye nzuzu n'obodo a o doro anya ijigoro aka gị wee na-etefi onwe gị n'obodo a ifere onwe gị ada eme gị emegokwana m ike m ebe ị nọ ihe eje ka ị kwakọọ maka na ife ihe emezikịta ahụ ya anụ di isi gịnị anụ m dịkwa onye ka ị na-ajụ ọmụ ka ị na-ajụ nkekwa nke bụ anụ ndị mụ na onyekwa na anụkwa di nwa onye gị na onwe gị nsogbu ka ihe esi wee nụ ya ụdị ihe gbasatara anụmdi ahụ ma afụgo m onye ya anụghị mụ na ndị ọyị m akarịchagbo kpacha aka ya bụ ihe ya esi wee dị ọ ya ha esi n'obodo ọ mepere emepe wee nata bịa mee ego n'isi gị so na ihe ya eme kịta ịkpakọba onwe gị ọfụma kwadobe onwe gị ka ya na ihe m na-ekwu isi na gịnị mere anakwa m agwa gị ka esi m na ihe anụ ihe m na-agwa gị bụ ka ị mara na ihe anụ di maka na ihe anụ di ọkwa ifuru di ịnụchago di ha ya ha abịa ka ebe mee ego n'isi gị ọbụna m jere ụlọ ọrụ ugbo Managerial ma ofu presọpụ mechapụrụ unu kekwa nke bụ inu jikwa mma amazi m na gị onye nwụrụ mma ama m na gị onye nwụrụ ọgụnwa ya ekwu ihe ya emenwụ na ka ọmụnwa Uju kezi onye gwa gị na m na-alụ ọrụ n'ụgbọ enyi gị nwaanyị Chisom gwara m n'ebe a ka ị ga-alụ ọrụ m sị ka m bịa fụ gị ebe mma ya lapụta mmadụ ofu mbọsị nsogbu adịrọ kekwana ị na-eme ebe a nsogbu adịrọkwa ka m bịa gwa gị na m alawago eziokwu ị na-abago kebe na-agazi ana m alaghachi Igwe Ọcha nna anyị ụtụtụ echi ya ịnachi ya kịta ụmụ akwụkwọ nọ n'ụlọ akwụkwọ kekwana onye na-ekuziri fa ihe gbasara ọrụ ugbo ya na implementation English language Uju biko akpala m amụ biko eji m Chineke ya gị nke ha bụrụ nsogbu ndị gọọmenti ga-ezitakwa onye ọzọ a ga-ezitakwa kọpa dịka m mụ emesigo ife asị m bịa mee na ndụ unu m ga-alawazi ebe Igwe Ọcha ka m jee makwana ihe m ga-eme ndụ m
ihe a bụ ihe ndị bekee na-asị another face of life. Ama m na nke a nsogbu adịrọ. Uju, biko eweliwe. Ihe a wụ 1,013. Achọ nke iwe ya wee tiere onwe gị aka. Biko. Mba, jido. Jido ya. Daalụ. Mba, Uju biko. Esila m jide ya. Achọ m ka iwe nwee ike yiri onwe gị aka na ala ahụ ị chọrọ igo. Ụgbọala? Keke isi wee malụzi maka ana nna akwụ m ụgwọ. Ka onye gwazi gị nka. Ewekwana iwe. Onye nyiri nwaanyị Chisom ya bụ onye gwara m. Were ya. Daalụ. Chukwu gozie. Nsogbu adịrọ. M ga-abịa ka nlaba ka m jee jikọta ihe m ji aga igwe ọcha. O nwere ihe ndị bekee na-asị, please take good care of yourself. Ama m na-enere nke a. Mmadụ ka nga hapụ gị mee press up a ịma na otu gị chọrọ ime press up a mana nsogbu adịrọ ka ije lụ bọọlụ gị. Daalụ maka ego ahụ. Daalụ. Uju K4. Ọmọdụ ka m na-ajụ K4 enweghị ife men. K4. Emetụkwana m aka. Ka ihe mee ejije jekọrọ onye kọpụra ihe gbasara m. Ha, Uju. Enweghị ife men nọ ọjọọ ihe gbasara gị. Ọ chọrọ ịma ihe gbasara gị. Nya ihe na-achị gwa m bụ onye ọbụla si n'ebe o ji jụọ ajụjụ gbasara Uju ofu press up. Iwere ihe niile nnọọ gbasara m kọsasịala onye ọbụla. Uju, kọpa adịkwa n'ụtọ ahụ. Kọpa pụrụ iche. Ọ bụ ezigbo mmadụ. Nsogbu adịrọ. Mana ike ka isi akwadokwanụ ịnachi ya n'ụlọ akwa ịkwadosigo? N'ebe nne na nna m na-agbagharị ka ahụta ka ha ga-esi duje m ka m laghachi ụlọ akwụkwọ. Ịma na ọdịkwa mfe ịgakwa mahadum adịkwa mfe. Ịma ihe a na-akpọ one touching. Uju bụ press up ya. Ịgwa m one touching na press up. Ịgwa m nweta gị ya wee chọ. Nsogbu adịrọ. Anọ m ya. Uju. K4. Ewife men. Ụmụ anụghị abara gị ọgụ. Gwa m kịta. Ọ bụrụ oge na amaka. Kezi ife na-eme gị. Ọ bụrụ nna m o. Ọkwa nna m ka na-azụkwa n'obodo a. Nwoke kwọ na nga nwere m tọgbọ ya iko n'ụlọ. Nna gị? Ka ife nna gị mee gị? Ngwa nene ya kịta. Esi m n'ọrụ ugbo ebe m ji ọrụcha ọrụ ike gwụcha m n'ọrụ ụlọ. Ndị nwanụ gbakọju ebe a jugodu m ihe a bụ ime jugodu m. Ka ife a na-eme? Ha bụ ịnụ mụnwa bụ Uju ofu press up. Ọ wasị. Ka ife mpa gị mezi? Ana m egwu na-ekwu okwu nna m. Nsị gị na nna m bụ ihe gbakọ ihe niile. Onye ṅụbịa n'isi. Maka na ndụ na m achọrọ ịnachi ya n'ụlọ akwụkwọ. Mụlọ m agụ edenụ ya kwanye m akwanye ego agwọ nwa. Hai. Ozugo. Keke ị na-eme? M na-akwado ka m si ele ule ma m ga-aba mahadum. Eziokwu.
Afugodu. Kwa maka kwa o. Eziokwu. Kama ima ama agunka kango. Thank you. Ijia, thank you. For the tank you bought for me. Because ihe nke abụrụ nwa maka mwa. Afugodu akwụkwọ a biko kwara m ozu. Akudo ana m na-ekwu ka ana m ekwu ihe a kịta ọ dịka ọ na m amara ihe m na-ekwu. Ana m ekwu kịta ọ dịka ọ na m amara ihe m na-ekwu. Ya, ajọ nwa si were weba nni ahụ. Kịrị ebe ọ na-eje. Kedu ihe kpatara na gị nwa sọsọ ife like ị ga na-ebutere m n'ụlọ? Ngwa gị ife ihe ma ị rapịa je na-eme ihe ọzọ. Ị na-apụrụ nwa ala. Nna m gị ihe mmekwa ọzọ kịta enne. Ihe mmekwa kịta. O, nwoke na-ajụ ajụ. Gee ntị ka m gwa gị Uju. Sọsọ ife ọ ya abụọ ime kịta n'ụwa wee bara gị uru. Ịkaba arụ, ịba n'ụlọ, palụ ngwongwo gị niile, silo. Iwe ọzọ nwa m. Oge ebe m na-eje ebe ahụ be nna m. Onwere ebe m na-eje. Mụ ga bụ onye ofu press up. Yesi ebe a wee pụọ. Onwere ebe m na-eje. Nna m ukwu biko gbaghara n'Uju biko ọkwanụ nwa gị ka ọ bụ. Akudo, ọnụ ga-adụrọ n'okwu a. Na ihe na-agwa gị, etikwana ọnụ gị ọzọ n'okwu a. Uju, ọgwa ka anyị ghara ibepụ mmadụ isi. Si ime ebe a kịta asị m n'iru zupụ aba n'ụlọ, talụ ngwongwo usi ilo. Ọ bụ na imere ya kịta n'ụlọ mbele gị isi tọgbọ n'ala. Ị gakwụ ebe ahụ. Ege ntị ya. Ọ nwere ihe ị ga-eme. Ọ bụ Uju gakwuru ya. ihe na-egbu mmadụ. Ebe arụ nwa bụ be nna m. Ebe a be nna m. Nna m, ị ma ihe ị ga-eme? Ịba n'ụlọ, ịkwakọrọ ngwongwo gị, ị gaa be nna gị. Ebe a be nna m, nwere ebe m na-eje. Nna m ukwu biko Uju mama! Bọọlụ m n'ụzọ ka m bupụ mmadụ. Uju gbafọ. Nna m ukwu biko na ọ Cheke m Uju m jebe nna m. Uju mama! Egwuọla atụkọ isi m jebe nna m. Okoro. Onye? Ikemba. Kedu nke ịpakwa mma n'ihi a? Ịpaka ka onye ọnụma juru ahụ. Ya ka gasị na ụmụ agha ịnụgharị na mbụ ị na-eje ka ịnụtụ. Okoro ṅaa ntị ka m gwa gị. Ọnụma na-esu m. Ọkwa na-esu m na-esusi m ike. Na ọkakwa mma kịta na-anụba anya agha. Kwefụrụ ọka mma na-anụbara agha. Mana ka m bịagburu dọọ gị aka na ntị. Ma nwakwa na anwe ọzọ Uju na ahụ. Ọ na-eje ebe ahụ eje emele gị press up ka ọ na-eje ebe ahụ eje alụlụ gị ọrụ. Nya nwakwa na anwa je na anwe ọzọ. Ma afụkwana ọkpịa na anwe ọzọ. Ke nke bụ nwa m mụtara n'afọ ama na ọmụnwa bụ nna ya. Ngwa ihe oyi ma ọ na-eme ihe ọzọ. Ife ọ na-eme ya n'isi ka ọ na-apụọla. Maazị Ikemba, ị na-ekwu n'onu ike. Wetu obu, kọwara m ihe mere nụ. Ọnụma na-esu m. Kedu ụdị nwa m mụrụ ihe a? Na ndị bịara ịnụ ya ọchụsịsị agha si na ya ma anụ di. Kedu ebe a na-eme ụdị nke a? Ọchụ n'agha. Orugbo gị n'ụdị. Ọ mụ ka ị na-ajụ? Mụ ka ị na-ajụ ma orugbo gị n'ụdị? Wetu obu. Ajụ ka m jụrụ, onye ọjọọ na-efu ụzọ. Atara m gị. Ka mmekọrọ m anụrụ ihe ikwu. Maka na ọ bụ na ọgụ nwa bụ onye mụtagolo agadaga agbọghọbịa dị ka Uju. Ya na-ajụ m ma orugbo gị n'ụdị. Mana ya dịba. Abịa m ịdọ gị aka na ntị Okoro. Achọghịzi m ife Uju na anwụ ọzọ. Achọrọ m ịnụ ya na ntị na ọ jee na ahụ. Ọ na-eje eme press up, ọ na-eje alụlụ gị ọrụ. Achọrọzi m ya ọzọ. Ị na-anụ ihe m na-ekwu? Ị nụrụ ihe m kwuru? Ị nụkwara ihe m kwuru? Anụrụ m. Ọnụzie dị ego m kwenu. Mgbe ụkwara mgbe arọ m na ya kwuru ego m ezubekwa n'ezu. Ọnkụ nsụkwanụ ka m bịa maka unu mee. Imela ọfụma. Ekene Chukwu na-efe nnọọ ala nna gị ọfụma. Ọkwụrụ mere ya ọfụma. Ọ gakwa nke ọma ọ gakwa nnọọ nke ọma. Mana ihe na-ayọzi Chukwu bụ ka onye nụ m ọrụ. Maka ọrụ ka m na-achọkwa kịta. Ọ bụ maka ọrụ. Ị ga-enweta ọrụ. Ị ga-enweta ọrụ. Maka na isi sekpụ ntị bụ ka onye agụgodo akwụkwọ. Ịgụchara n'akwụkwọ ị ga-enweta ọrụ.
gụnwa na onwe gị egochago akwụkwọ jee nke a na-akpọ youth service nwere ihe na-eme enweta ọrụ ị na-etinyekwa akwụkwọ eji achọ ọrụ n'ụlọ ọrụ ị na-ekwukwa ekwu etinyego m akwụkwọ ebe niile na ị na-echezipụrụ akpọ m ịbịa odubai ka ime ọ dị mma ị na-amụkekwa ihe dị egwu ị na-afaghachi anyị na ọgwụgwọ obodo a na-eme gị ihe niile ofu press up ofu press up ka ịkwa nke bụ press up gị na press up a nwanyị amarọga m na ịbịa nna m ọnwụ ihe m chọrọ ka m na-ekarịa mana ebe ịbịa nsogbu adịrọ ofu ife a anaghị ana nke ole ana nke anyị lesi Maazị Okoro onwe ya gbasara na nlesi Maazị Okoro nekwu ya ihe njigbeela ana agba nga agba na ọ ka ịkwụsị ije na ana aje n'aka ugbo ọ ka ịkwụsị ije na ya n'aka ugbo mgbe ọbụla ọ rapụ akwụkwọ ya agụ je na ana je n'aka ugbo kedu ụdị ihe dị ya agbọghọbịa dị ka gị ịrapụ akwụkwọ je n'aka ugbo nna m chanụ ka m gwacha gị ihe njọ ịgwa ịmara mgbe elesichara Maazị Okoro na nje n'ugbo nke na-akọrọ ya ọrụ ọ na-akwụ m ụgwọ ya na ego ndị nke m hazitechara ebe ndị ọzọ were ya wee gogharịkwa ya ana isi na gịnị mere na Okoro wekwela na nye gị olesi m elesi Okoro wekwela na nye gị ikwuru na ihe gị na Okoro ji ị gwara na m ihe gị na Okoro ji ọkwa gị nwe nwa ọkwa ifo gị nwe nwa ife ifele ị na-ebutere m nekwu ya ifukwa nwanne gị nwaanyị ọ gụchagwo mahadum gịnị ọ bụrụ ọkpọ ifele ọ na-emekwa gị Ujunwa ihe a na-akwụkwa n'ihe a bụ ka ị bara onwe gị nke bụ mgbe ọbụla gị na ugbo nwaanyị ọ na-akọ ugbo biko jụzie anụ ịrapụ ịga akwụkwọ ikwesị ịga ka ị bara onwe gị uru mgbe ọbụla ụtụtụ ị nọ n'ugbo ehihie ị nọ n'ugbo abalị Ujunwa nne m biko zienu ka eme ije kweta eche m na ị ka ịkwụnyalụ m dịka nwaanyị ibe m ọ bụrụ nna m ka ị na-akwụnyalụ tie gị ọnụ si ebe azụzụ pụrụ a na-akọ ihe ya bụrụ ọ na-akọ ihe ọzọ ka ego ụdịrị ihe bụ ihe nke a biko Ngozi biko ihe nyere m aka ebe nwaanyị ihe nyere m aka ebe anyị gụchagoro akwụkwọ kịta ka ị bịa na-akụziri ya akwụkwọ n'ụlọ onwero ka o si wee malụ togbe m o nwere nke ọma gwa nka ga-eme nwunye dị na Ujunwa ihe emenwu ya ọkwa nwanne gị nwaanyị ka ọ bụ ihe emenwu ya mma nwa n'ike m nọ kaba na-arụ kụzieri ya akwụkwọ ka mma ma onwe ka o ya esi marụzi ka e esi dị na-ede afọ ya na o nwere nke ọma iti bọlịbọ bakene n'ụlọ ka ijekene je gwuo okwu baa n'ụlọ gwuo okwu na m ekwugide gị ike agwụgo m nwaanyị ọ na-akọ ugbo jụzie m Ujunwa ihe akwa egwu mmadụ anya ga-emetago m eziokwu ezigbo n'ime iji nata ụra nọ ezumike n'ụlọ akwụkwọ o welecha ule enwe ezumike makwanụ nke mma anya ga-emego m niile eziokwu m niile mana obi bụ nsa nwere ịfọ gị onye ọrụ ugbo nwere swag gị na-akpụ na ọmụma uju ofufe sapụ mana oge batakwa ụnyaahụ eziokwu oge ọlachigo amara m ọ nachiago n'ụtụtụ a hapụgodu n'onye nke nwunye na-adị akwa gị bụ mma ịma na ngwa gị inwe nsogbu n'ụlọ akwụkwọ one touching ịkpọ Uju ofu swag kedu ihe anyị na-eri n'ụlọ akwụkwọ ọ bụgo ka ọ ka bịa ọgwụgwọ kwa mana nke ahụ awụghị nsogbu ka ihe bụ nsogbu kwa enwere m obere nsogbu gịnị bụ ya gwa m ya Uju akwụkwọ anyị ji ele ule mpa m na mama ha enweghị ego a ga-eji gore m ya akwụkwọ a
ihe ahụ ịkpọ ya ego one ka a na-eri ya? Ọ dị 5 and ha 5 ahụ 17,000. Ego gbagotekwa ahụ. Nsogbu adịrọ ime ihe mere onye nwere ọrụ ugbo a ekwere m ya nkwa na mma arụcha ọrụ ata ihe mere bụ na anụ ụlọ ka ị chalụ m mmenye gị ga mmenye gị uju press up mmenye gị Press up ka nsogbu adịrọ mgbagaba ka m lụtọpụ ya ka m bịaza ka m fụ gị Aduju. Adị mma. Ijikwa ezigbo ọrụ n'ime nga. Nke bịa ụda dịkwa. Udo dị. Ọ nna m ukwu Maazị Okoro. Asị m ọsọ mgbe gị na ya agbalị ka ifi ata. Ọlụ ejika nnekwu ọlụ n'aka ebe a n'anya nkịta ị ya afụ ya biko si ya na-echi ka m ma bịa echi ka m bịa fụ ya achọrọ m ka m lụtọpụ ọlụ a nji ebe a biko. Nsogbu adị m rute ụlọ kịta m gwa anyị kọ mana onye nrụtọkwa obere ezuru ike enwe na adị arụcha ya arụcha. Nsogbu adịrọ nga gbajebe. Maazị Okoro, nke a iji ka mbe amaka m nsogbu adịrọ. Chachari nsogbu adịrọ. Ihe mere bụ na anọ m ebe anyị ya ụfọdụ nwa bịa ebe a ha si na ha bụ ndị ọrụ gọọmenti ha si na ngalaba na-ahụ maka ọrụ ugbo na-asị ya ọgịnị amaghịrị m na ihe a mere ugbo m ewusagbuo ebe niile a nụkwuo ya na gọọmenti maka ha bịara nnukwu ori na imere ebe ihe kwụsị na ha nụrụ n'ihe mere n'ugbo m nụkwuzie etu o si kwụsị na abịa ka ha mara ihe m mere ọgwụ nji wee gbuo ya bụ ihe. Ndị gọọmenti kekwa n'ihe gwa afa agwa m eziokwu agwa m na uju na-atụ ụjọ eme na nkụja obi sie ya ike ọgwa m na nwoke agwa m ha na uju na oyinye mma ma mara ihe otu o si mee ihe o mere na etu o si mee ma aghọtara ezigbo ajụjụ ka ejuru ya ihe ha chọrọ bụ achọrọ ha ka ị rụọrọ ha ọrụ iyi emenwe uju emena nkụja achọrọ ka ị rụọrọ ha ọrụ kụzie ha etu si mee ihe ahụ kụzikworo ụmụ ntorobịa obodo a etu si mee ka ebe ihe kwụsị ọ ihe ha chọrọ. Ọ bụ na achọ ka m lụọ ọrụ fọrọ ha na-agwa gị ihe ahụ achọrọ m ọkwa n'eziokwu gbata m n'uche ịjụ ha nke a maka na obi bụ nzọ aṅụrị mgbe a na-ekwu ya mana nke ha nye nsogbu nke ha abụghị okwu maka o kwere m nghọta na onye ọbụla gọọmenti nọkọtara rụta were chọba ya na achọrọ onye a o nwe ihe so ya ọ bụrụ na nkịtị nke bụ eziokwu ka m na-agwa gị nke maka ụmụazị gị na ha na-arụ ọrụ agwa na ha arụsi ọrụ ike na-arụsi ọrụ ike nsogbu adọrọ ngwa kene m na gị na-ekwe Uju bịa ị ka nọ n'ụlọ ịpụbe Iju apụ m ịma na ụmụ nwaanyị niile nọ n'ime ahịa ndị niile na-aga n'okporo ụzọ na-akụkọ gị ka a na-akọ mgbe pụtakwa na-aga n'ụzọ sa akụkọ gị ka onye ọbụla na-akọ. Uju ofu press up ka ihe mmekọ biko Uju o nwere ihe ọbụla i mere kama ka m gbaa gị ọkpa n'eze a sị na ndị gọọmenti na-achọ onye ga-eji nọchi anya ha ị ma na ha sị na ọ gị nwa ga-eje nọchi anya ha wee na-achọgharị gị. Nne m onye maka ị na-agbanyere akụkọ ndị gọọmenti
ha chọọ enyemaka Uju ofufe ọzọ ma ha ya eweta ego ka m nwa na-ekwu okwu. Uju naanị na ndị gọọmenti na-achọ gị ọ nnekwu ihe ị ka ekwu n'okwu ego ịnụgo nnekwu ihe ka ọ nsogbu adịghị. Mụ na ha nwee nzukọ na ebe a kpọrọ gọọmenti haus. Mụ na ha nwee nzukọ anyị jechaa nzukọ a mara ihe a na-akọ m mana okwu ego ka m nwa na-ekwukwa okwu ego ka Uju ofufe sọfụ na-ekwu okwu ego. biko nna gị nọ n'ime hei Chukwu elotagokwe m Chukwu elotagokwa anyị Chukwu elotegokwa anyị o mewo ya Jehova n'isi emela ya isi ike ndụ emela ya o mere ya n'oge ya Akudo. Udo adịkwa. O nwere nsogbu adịrọkwanụ. Ihe na-akpọrọ na enwere ife ọma mere na ọnụnụ anya. Akwụkwọ anyị fọ kịta ozi ọma ka o bu wee bịa. Negodo anya ka ị gụọ ife den ya. Gụọ n'ihe den ya ka ịfụ. Ọ bakwa n'ulu na nna egosi ka ị gụọ ọrụ iti mpata ka ọ ewu. Okwe na ihe ịmụ. Cheregodo. Ya wee kpọpụta m ebe a ka i wee kparịwa m. Ka mkparị na-akparị kịta. Ngwa na ya ka ị gụọ ya agụtagwu ihe den ya. Na ya ka ị gụọ. Ị gụtara ya? Na ihe kparịzina m ọ gịnị? Gee ntị na enwere ozi ọma dị n'akwụkwọ a kịta. Nwa m nwaanyị a na-akpọ Uju ebutegolo anyị ifeọma n'ụlọ a. O butegolo anyị ifeọma ndị gọọmenti akwadogo nwa m ọfụma wee nye ya ego mara akpụ ego eji eme ife bara uru wee sịkwazie na afa ga-enye ya nkwado ka ọ chọta ọrụ na-alụ ọrụ n'ụlọ ọrụ ọbụla ebe ọ bụla ọ chọrọ ịlụ ọrụ ya ji ya na-alụ ọrụ. Ekwubego okwu ego Uju wee bụrụ nwa gị ọ ya ka ị na-akọwara m. Nwa m nwaanyị bụ Uju emego ife dị mma ndị gọọmenti weta ego. Hei ọ na-abụ gị mụrụ Uju ị nwere akpa nwa ewezụga afọ m a ala m Uju na-ekwe na-aka udo. Ọ bụrụ na m etinyere gị Uju n'afọ ihe amụ Uju ọ na-agwa m okwu akpa nwa. Ọ bụrụ na m etiri ife na akpa nwa ihe amụ Uju ngwa were na akpa nwa ka ije n'afịa ka ịma m ihe gote nwa. Ka m jụọ oge ọ bụ sọsọ gị bụ nwoke na-atụba nwaanyị ime? Ya ọsọsọ gị? Ọ bụrụ sọ m bụ nwoke na-atụba nwaanyị ime mana ị nwere ike ịpụọ onye ala atụba gị ime, ị nwere ike ịpụọ onye ori atụba gị ime, ị nwere ike ịpụọ onye akwụkwọ na-ada atụba gị ime, ịmụ onye ori ịmụ onye akwụkwọ na-ada, ị nwere ike mụkwuo onye ama. Ihe nwere ihe yara mara m nwa na onwe m nna m ha kọrọ ọrụ ugbo onye ka m ji wee tụba gị ime i wee mụta nwa m ala anya ọrụ ugbo o nwee kụziri ka esi ala ugbo ọ dị n'ọbala. Chere ka m gwa gị mmeje kpọta nwoke ga-anọchi anya nna Uju mbọsị ahụ i nwee ike kwu ebe ahụ nje chọọ nwoke ọ bụrụ na ọ bụrụ na mmeje were ego wee zụta nwoke azụta ma ọ hayata ndobie akpọ ole onye mụrụ Uju ọ bịaza aha nna Uju. Chịkọwara ewere nke a bụ nke m ọkwa Uju nwa m ka ọ bụ. ya wụ nnọọ iwere ọnụ gị wee kọrọ nnọọ ụkwara wee kọpịa n'ọnụ gị iwe were aka wee kpụrụkwa ya nwe ụkwara wee kponye n'ọnụ. Uju isi ya bụrụ ngwongwo ya niile wee si ebe a pụọ na ọ bụrụ nwa gị na ọ bụrụ gị mụrụ ọ gọziele nke mụrụ. Ụkwara nwere ego onye ka m bụrụ ti n'ọnụ abụpụ m ụkwara ego tụkwasị ya n'elu wee were ti n'ọnụ afọ m na ego adọrọghị mma. Chere ka m gwa gị mmeje kpọta nwoke ọzọ ga-eji nọchi anya nna Uju i nwee ike ikwu mbọsị ahụ sị na ọ gịnwa mụrụ Uju ebe a bịa ka ị bịa fụzi anya ego ịfụpe n'aka gị okwute gaba gị aka nwa m ka ọ bụ nwa m nwụrụ ka ọ bụ Uju awụgo nwa gị ya wee ịbụpụrụ ụkwara wee ọwọ́ ọdún sọ kwara ka m na-akọ ego
igoro ezigbo ego achọgidego m ọrụ wee chọọ ọrụ ka ebe a na-achọ visa Amerịka nke m ka m ga-emezikwa ya nọọsụ ọsọ ndị nwere Abraham na nna ọkụ ya o so ndị nwere Abraham na nna ka a na-enyezi ọrụ kịta nwa gachara akwụkwọ wee fekwuo na nna m n'ezienu m eche masị na onye gụchaa akwụkwọ enye ya ọrụ ijegonu mahadum jee youth service kedu ụdị ihe amaghịzi m ihe m ga-eme ihe esobe n'uju ịfụrụ nkịta na uju na onwe ya ọzọ nyanwa na-ewu ndị ọrụ ugbo ndị ọrụ ugbo ka ejizi eme amanụ m ihe esobe uju wee mebe n'ihe ọrụ ugbo ọ na-eme obi dịkwa m ụtọ n'ebe uju nọ uju wee nweta ọrụ nke a na-akwụ ya nnukwu ụgwọ lekwe n'anya uju be anyị na-akwanye ego etu a ka gọọmenti si akwara ego na-akwa ego ịfụrụ ka arụsi ha kọpakwa ị chọrọ anyị bịa ị na-amụlị nke anyị chọrọ anyị bịa taa nne ebutere ya oche ka ọ nọ ị na-atọ gị ogo na-erisi ego ana m eri ego nwa m ana m erisi ego ike ama m ịma ọ na-abụ ụmụ nwoke were obi iru a wee batabe mmadụ ịma n'ụkwụ nwaanyị ka ha bịa iruguru fasa amụ wee bịa ebe nwaanyị nọ ịma na onwego ka o si wee jere onye bụ ije mana ka m gwakwa gị ọkwa maka nwa m nwaanyị bụ uju ọkwa ya arịgokwa ọ na-erizikwa ego gọọmenti ọkwa ndị gọọmenti na-eduzi ya na-edu ya na-enye ya ego onye ọbụla na-abịakwa ịnụ ya akpa ya ga-adịkwa alọ onye isi ụlọ akwụkwọ eziokwu mana ọwụrọ ihe me njibia ọwụrọ ya ịma na mgbe m na-ala asị m ka nje ka mma ka m ga-esi wee mee onwe m ma nọ na-awụ imechi ụmụ ihe kọpa enwetazi ọlụ nke gị ka ị nwee ike bido ihe a na-akpọ the next face of your life. Oyibo ka eso ịgụrụ akwụkwọ ọfụma. Ya mere m ji jee ebe ahụ wee weta ọlụ na kọmpani a na-akpọ agrochemical industry. Ọkwa maka ndị ọrụ ugbo a. Ndị ụlọ ọrụ anyị si wee ziga m si m bịa ka m bịa chọta ya bụ nwa gị nwaanyị Uju. Afọ nwa gị na-edu ude o. Afọ Uju na ebe niile kịta ma gọọmenti ma ndị ọcha. Anyị nọ na-akpa nkata ọnwụ ife na-enye ndị gọọmenti nsogbu. Asị na ha chọrọ ka anyị na ha na ndị ụlọ ọrụ anyị wee rụkọ ọrụ. Mana tupu ha eme ụdị ha na a ga-akpọtarịrị ya bụ ịma na nwa m nwaanyị abụọ bịara n'ebe ugbo dị ọ banye ebe ahụ ọ bụ na ahịfịa adịrọ na ya ahịfịa epube ịkpọkpọ m ya ka ọ bịa jiri ntị ya n'ụlọ asị gị n'ụkpọtụ ya dibịa akpọta Uju be m okwu adịgbo mma okwu adịgbo mma ịbụrụ na ibe dị mma Uju ịgbanwesịkwa mami keki una na-ekwu oyoyo niile amaka arụ dị anya mma Uju ịmakazi ndị ụlọ ọrụ anyị si na m bịa ka m bịa fụ gị Uju nwa enwekwara na okwu ọpapụ n'ọnụ ya wee okwu ọ na-ekwu nwee ka o si wee mmasị m rinne ka ikwuzie ka o jiri ntị ya nụrụ nwa nne Uju ịma na m gwa gị na m na-eje ka m jee chọọ ife m ya eme ndụ ewe m wee rue ebe a m gwara gị m wee weta ọlụ oyibo ndị ụlọ ọrụ anyị a na-eme ihe gbasara ụmụ ọrụ ugbo a ama m na ị ga-asị na fasị ndị gọọmenti si na ha chọrọ ka ha na ndị ụlọ ọrụ anyị mekọ ihe mana tupu ha eme ihe a na ha ga-akpọtarịrị ya ma Uju nwa na-eme ụmụ ihe a kụrụ akụ a na-ekwu oyoyo na-enweta ọ dị anyị n'ọbara nna m ha kọrọ ọrụ ugbo ha sị na ọnwụ na akpọtaghala gị na ha ga-eme na ha ga-alụkọ ha sịkwa na agwakwa gị ndị ụlọ ọrụ anyị wee gwa m sị m
na nje ya wụ na ikweta ga-alụ ọrụ na anyị na anyị ga-alụkọ na a ga-enye gị ụgbọala nke gị ma nyekwa gị ụlọ gube na ha ga-abịa nye gị ihe a na-akpọ a check of 10 million naira. Kọpa anụmihe kwuru ọfụma isi nọ 10 million naira. Akudo ịma ihe 10 million naira. Etinyelu m igwe baadị wepụtara m oche igwe. Nna m ị na-ekwu okwu iche igwe ịmaka m ekwetego ọrụ nwa. Isi gịnị ọgụ mụrụ onwe gị ọkwa m nwa ga-ekwu ihe eme kọpa ọkwa ịfụrụ nwa idu ya na Lagos idu ya na kọmpani unu agụrụ ndị na-akọ ugbo ebe a ka ihe ebi wee jee 10 million naira echichego m igwe o nwere ihe ọzọ nchọ ịgwa gị mmịa ọ na-arụ ọrụ ugbo ọkwa ịma ọrụ ugbo ọ dị n'ọbala anyị mma eso wee rụọ ọrụ ugbo nwa ịgwa ya eziokwu mana onye ịma na ọmụgwọ ka ihe eje maka na ama m na ije a agọzigo m na agọziri ya onye adịla unu na-abụ na mma ihe anụ nwa m ihe anụ ya kịta asị nka m jọ ọrụ oge rutetu m agụkwanụ m akwụkwọ mana m enwere ọrụ ka m sorozie unu na Lagos na biko nsogbu adịlọkwa nwaanyị ọma mana ihe mere wụ na ma ọrụ ugbo ị na-akọ ọrụ ugbo ọfụma ị mara anya ya Ị na-eme ofu press up. ị na-eme ofu press up. Uju ọkwa ikpetego na 10 million mba adara eche ya eche na ihe ije ọ bịara kịta abụ ma ọrụ ma alụmdi na nwunye ma ihe niile 10 million ọrụ ugbo 10 million kọwakwa na ọrụ ugbo. I will serve you in the time of troubles. Chibo, I will serve you in the time of sorrows. Agaghị m ekpere arụsị, modimma modinjọ. Ruo mgbe ebighị ebi ka m ga-anọgide. Mgbe ebili mmiri na-atụ, I will serve you. Oke ifufe ọ na-efe, nsọ gị ka m mara. Agaghị m ekpere arụsị, ezi chi m. Ruo mgbe ebighị ebi ka m ga-anọgide. I will serve you in the time of troubles. Chibo, I will serve you in the time of sorrows. Agaghị m ekpere arụsị, modimma modinjọ. Ruo mgbe ebighị ebi ka m ga-anọgide. I will serve you in the time of troubles. Chibo, I will serve you in the time of sorrow.